Ezuwiyo kedụ ncha bụ ụmụ asalugo ọkụ taa bụ Monde mana ya ọrụ na na-agwa ya dọrọ a na-agwa ya ono nwanne udu nwanne ono n'owe Igbo orimili dọla ezigbote onye Ọkịja ihe tegede a biko na-ege ntị ife mbịa bụ ka anyị nọ ọfụma anyị bịara edu aka n'ọnụ ma eme efene so ọ bụrụ na m akpọrọ gị afa ọ bụrụ na m recognize nọ na nwoke adịghị etu nwoke na-adị Jedi Hamis Miriam Chisom Paul Chidubem equalizer ekwo na-ebu onye equalizer na wale iwe nkili mma Royal Okefe bụ eme UC Jedi Hamis dịka Charles Steven Ọrịemunam ebe kpọrọ afa ife anyị na-akpọ James na be anyị ma James ife a na-akpọ ya bụ Hamis mana ọkwa J ka a na-ede ya J is spelled J mana ichi pronounce ịkpọ ọnya Hamis ihe aghọta ya maka na ị nọ Nigeria ife a na-akụziri ebe a aja ọsụ na ihe tere etu a ka esi nwee Heru nwee Horus Jizọs nke na-agbalụ Arsenal ma Jizọs Navas enwe Jizọs Navas na-agba bọọlụ ebe a na-akpọ ya bụ Jesus na Spanish na Latin Jesus mana ọkwa jee ka edere ya onye a bụ Hamis etu a ka esi wee nwee Jizọs Heru Jesus Horus etu a ka afịa si wee dị mana ọ nwere ike ihe aghọta ya unless ị jụrụ ajụjụ ịghọta ebe m na-eje nwanne m na ga-ada anụ ọgụ Jizọs ga onwe ka m tiri gị aka mụ na ga ya azụ ya azọ isi o ama m na-aghọta esesi abụghị anyị ga-anụba n'ọgụ ma ọ na-esu jidie isi ọs egwu mma agologo taa Ojichukwu ji ife ọ ga-jide Jizọs mụnwa ji Chukwu eji m ife maka ji adị m sure ife m na-egwu edebe gwuru na maka ji ya ji m ka m ji ekwupụ ya eji m ya eji Chukwu eji m ife pụpụ o nwere ife mụ na gị na-eje abụ na ife bụ nsogbu mụ na gị nwebụ asụrụ ya n'oyibo ife akpọrọ ya bụ misunderstanding hapụ m ka nkọwa ọfụma ihe ọ bụrụ inye space ka nkọwa ala ị ka adịghọta mana ịrọ space ijọs bịa frit up ịnụbọ ijọs mabata fiva na-edilu wit ịkọwa ọrụ ijọs mabata kirie kọmentị na-abụ na ịtọ ndị na-abụ ikwu ofu eje n'okpuru ebe a yesi God bless you ọ ebe a ka eje mana ịghọtazi ife n'owu Igbo na-akọwa ọga onye ọbụla bụ onye Imo steeti na Abia steeti Enugu steeti Anambra steeti Ebonyi steeti mụ na ha kwesịrị ị na-anụ ọgụ steeti ya mụ na ha nụ onye ka mụ na ya anụ n'okere mụ na ya ga-ebido n'ụjọ onye Yoruba asị onwe ya bụ jikọ mụ na onye Yoruba na onye mụ na ya ji ya ọrụ ebe a anyị ga na-ada na-efe anyị na-anụ anyị na-agba mgba ọ ya ka o ji bụrụ ya ka anyị ji bụrụ ndị Igbo ma hapụ onye Igbo jee bụrụ ya Hausa onye na-eme ụfọdụ bụ na a na-ezuzusi ezuzu onye Igbo cheziri ya bụ onye Hausa ma ya bụ onye obodo Igbo chefuo omenala na ọ bụ na ya na-egwuri ya na-apịrị ya ọsọ ka ọ gbaziri kawọd gbaa ọsọ gbana obodo ọzọ na-ekwugheri ọ ga-ịgbanachi nata ihe a anyị nọ n'ala Igbo na-eche ịsụcha grama you must come here if you claim Western world you must come here aba ya ka anyị nọ anyị ga na-anọ na-agba ịnụrụ ebe ụmụ nwaanyị na-akọm ọnụ oke iweba idea
ha akọgidego m ọnụ. Ọ dị ka ebe Jos pụta n'afịa bụ unu ka nwaanyị na-ele azụ gịnị ya nwere kọgodo ọnụ ka ị malite ya ebe Jos ịnọkata imekanye ije ebe ọ bebe azụ mechisia na laikrozi azụ a na ọ dịka ife nna azụ nke a dịka ife lele ya jee na ọgba azụ friji ịmara eje nkịta ezigbo oyibo ice fish ọ gaga ntị ba na-akpọ ya bụ azụ friji iruo na ọgba azụ friji esisi beelụ gị azụ kwa ikwesị ọnụ ebechazi egwu ya na ide ego ma nke a na-esi isi efu etu ụmụ nwaanyị niile nwụrụ agha ga-esi wee ya na akpọ ya bụ women supporting women. Ibe a ji eme ebe a bụ na m Jos kụpụrụ ha based on nọ nke anyị ebe a bụ nke anyị mana otu ara m nnọbiri ike ọha ọnụ ọ ibe ji ama onye Igbo ịnọbiri ịkọjiri ha ọnụ ka ha ghọta na ịhapụ ha eruo nku fefusie ịghọta. Ụfọdụ n'ime ha enwezi abụba mụ bụ papa ha taa ị na-arekwa ka nna Abraham mba na-akọ ha ọnụ abịazi na-asị na ekwesịghị na-erespond asị ebe a mba erespond ya ozuzu nke onye ọnụ. Anyị bụ ndị Igbo ife eji mara anyị ọgụ na-ejisi n'aka ndị ọcha wetara anyị n'ala Igbo anyị abụrụ ndị ọcha ọ ya bụ problem iji ọsụ ịmapụcha obodo oyibo a gbaratakwa ka ị wee na-azara afa ichere anyị ebiba obodo oyibo ọ ga-eji ọsụ na-aza afa kopụ ihe ahụ ka ibizi obodo oyibo ibo onye obodo oyibo ịbụ ebe anyị ka anyị mee ya etu anyị si eme ya na be anyị no dey show yourself ọga abụghị onye Igbo mma na-ediru with you ka onye Igbo nchọ mkpọ nne gị mkpọcha nne gị ya bụ na ihe ọchị fụna nwere ọnụ eji akpọ nne na chanel a enwere ka anyị si akpụ ya abụ anyị na-akpụ ya nọ nne gị ka ịghọta nọ nke gị a ka nna abịa gị na nne gị nna gị ọ ka esi akụ ya n'ala Igbo. Anyị bụ ndị Igbo ọsịsa anụmanụ ka ihe a na-eme ebe a na-ewe iwe ọ na-enweghị iwe nna gị ya kwadịghị ya nna gwa gị anụmanụ ụmụ aba juru elu na nna gị ya kwadịghị ya nna gwa gị ka nne gị ya agwagwụ ya nne gị agha agwa gị ya nna gị agha agwa gị ya ya ka ya bịa ebe a ịkọleti ya wee pụọ isi agbakachala ịgbakwa chanel obi ọ dị ka ụmụazị ya bidosi ọfụ ijọs ịmabata na Facebook ma ọ na TikTok ijọs na-escroll inwe ha place hia ndị nwere place hia maka esi eme ya izuzuo anya onwe ọbụla iwere eje na-emekwa ihe ị na-eme maka ikwesị inwe ihe ị na-eme. If you don't have a job join anyị go and look for something doing. Wee ụmụazị dịchakwa 19 years na-abịa asị go and look for work nzi onweghị ihe fụrụ ịga dị 19 ebe ma ndị dị 35 ka na-ekwugharị na-ekwugharị ndị a na-agwa bụ ndị jicha digrii na-ekwugheri iji wask ebụrụ na ekere a na-akpụ ya wayek ka ọja wayek akara confam. O nwekwa ndị gọvanọ ụfọdụ ka arafekpọ dị gọvanọ afa wayek akara conclude n'ọfa nyere ya dị certificate wayek iburu nke na-akwụgharị na-achọ onye na-akọ ọnụ gam not mind that one is an illiterate. Don't mind him, is mkpụrụ mmiri. He's taking mkpụrụ mmiri. Eburu onye na-eteki mkpụrụ mmiri na-ejere gị ya ntị nke ma bụ mkpụrụ anwụ mkpụrụ anwụ na-akọ mkpụrụ mmiri ọnụ mkpụrụ anwụ nwere na-akọ mkpụrụ mmiri ọnụ isi na isi dịghị mma isi adịrọghị mma maka chi na-ege ntị. Ụnụ ya ama dis reverend fada na-enwe issue n'Enugu steeti ma na-edozibeghị ya na-ege ntị ọga fada o nwee ebe ọ ghọtara ụwa nwee ebe ọ ghọtadebe mana ọ dat reverend fada bụ onye bujesi alụsị dị iche iche paakị ya na saịdị ya ama ihe bụ commitment kwefuru ụwa some people aghọta ụwa si onye akụkọ sichaa koko o kosasị ọ ya kpatara na o nweke ya bụ isi ebe isi daa
o nwere ebe ị ga-adanye ọ dịka onye danye n'elu cobweb ma ọ dịdọ elu ya ọ na-atụna gị elu nke a koteghị nke ekoteghị ọrụ niile a na-alụ alụ n'ụwa o nwere ebe chọrọ ịkọlụ ụnụ gbasara alụsị by the way o nwere ebe ma akọlụ ụnụ gbasara alụsị because of ụfọdụ ụmụnne anyị na-asị anyị jee efe bụ alụsị ị na-efe iti na abụrụ taa ka o bidoro alụsị niile ị na-afụ bụ alụsị ebutere n'obodo dị iche iche anọ many centuries ago ha jeje bukọtacha ụmụ alụsị niile dị iche iche it's like ọ bụ mmadụ gwara agwọ o nwere oge ndị mmadụ na-enwero settlement o nwere oge bụ na ndị mmadụ enwero settlement people were on the move population elu n'olu kịta o nwere ka esi emove so many people believe na o nwere ihe ya echekwaba ha n'ụzọ nwere ndị believe na o nwere ya echekwaba ha n'ụzọ ụzọ a na-agba obodo obodo ihe eruo ọ bụrụ na ndị nọ na be ha na-eri mmadụ boys ha agụnwa unu tibe unu ihe subdue unu at least ama na the end of the ha ga-ejigodo ihe dịka mmadụ 10 egbuo mmadụ 10 ndị ọzọ agbafusie o nwebere m ama na-agba afa mana ọ bụrụ na igbo ezigbote onye igbo ihe ama ebe nna eje ya na-emebi ihe ndị igbo anyị ama na-asịrị onwe anyị asị ịbata n'ala igbo o nwere ndị na-eri anụ mmadụ mgbe ahụ so na unu na-migrate si ebe unu si na-eje ebe unu na-eje unu amago na unu ga-encounter many things n'ụzọ ma n'ime ọfịa itinye isi n'ime ọfịa anụmanụ nọ n'ime ọfịa nwere ike ịdọrị ndị ọcha na-egokọ ndị mmadụ nọ n'ụzọ ahụ ndị ntọ na-atọrọ ndị mmadụ na-ebujere ndị ọcha many things na-eme unu ama ife unu ga-eme eme anọkọtazi kama ụmụazị ya ga-ahụ maka ebe unu si mmiri adịrị ya operation many things na-eme unu ebunirikwe ihe unu ji ihe nna unu ha ji eche onwe ha unu eburu ya move in a situation whereby na onye agha bụ ego a na-emove n'ọgụda n'ụzọ egbuo the person ya arụsị adịdị ya egbuchara na mechife niile ma after show casting egbuchara ndị mmadụ agbafusie alụsị ahụ afụrụ ebe a den kedu ihe a ga-eme ya so ofu onye ebe onye ka n'obi ga-asị nna sirapụrụ ya alụsị a ka ya na ya nọrọ na ya ga-amụ ife ọ na-egbu onye eburu na ya alụsị debe asị odogwu enwe maka odogwu na-enwe highest chair o were ya debe jụbazie ese agwa ya na alụsị bụ alụsị a na-ekwu na onye abụ alụsị dị ona ebe a na-ajụzi gịnị ka m na-emela ogu ka e wee nọrọ ebe a enirigwe protection ya nke ọjọọ ndị nke agwa ya na ndị nke na-ekwugo na ụfọdụ amaghịzi ebe ha nọ mana ihe ọbụla ọ chọrọ na aga na-enye ya erichie akpa ọnọdụ etu a ka esi bute many arụsị o nwere arụsị bụ na itresi bụ ihe ya amazi ebe osi many things mere n'ụzọ efuru ụzọ a si Ọnịcha wee naba Owerri ọ bụkwa etu a ka ụzọ a siri ga bifo ọ bụrụ etu ebe ụzọ a si ga ka o si gagasị o nwesịrị ka esi wee gaa dị ụzọ nwee ebe a na-agagide a na-aga ya na-enegeti ya na-anavigeti ya ebe ọ bụla enyokwu mmiri ọ ya bụ agakata ụzọ ka a jee na mmiri nrugodo mmiri ọ na-aghọta ọbụgazi ụwa mgbe a na-akpọpụsị pọmpụ ọ na-ama ha mgbe anyị bịara ụwa na-ama na ọga onwe ebe nwe ya dịka pọmpụ ọ river stream ana ọ bụrụ obodo niile ka ị ga-afịa ị gakata oge anyị makwana ndị bi ebe a just like otu a bụ na ị na-aga Lagos ị ya na-afụ ime ọfịa ma e nwerozi na ime ọfịa na-azụ ya na ndị mmadụ jụrụ ebe ahụ etu a ka ọ dị n'ala Igbo bifo ị gbara ebe mmadụ bi ya ka ọ bụ na o nwee ebe ụnụ ya agakọtazie a na-etresi mmiri etresi back in the days o nwee ebe ụnụ ga-anọ n'ebe gbagote na saịtị ya a na-anọkọta sendị ụmụ okorobịa ka ha jee ndị a kpọrọ spy na Baịbụl etu a ka esi sendị ụmụ okorobịa warriors enwe kafa pụọ gaa chọọ cheta ebe ya dị mma fọ ha nwa epụzie a na-anọ n'elu n'anya isi n'elu n'anya ma anwụ na-acha ebe ọbụla dịghị tak dị green osisi dị na ya dịzi green
obi ga-agbago na mmiri dị ya achụbịa on the process ị na-eji nwere ike ruo ọbụna ọgwụgwa ndị nọkwa di ya ị na-eti isi ndị a adọka ụnụ ncha niile because I believe na ụnụ bụ spy. Etu a ka ọ dị n'ala Igbo niile den ọ bụrụ ebe niile ka ị ga-aganwu a na-eri anụ mmadụ ụfọdụ na-ewere egbe esi ego n'ọkụ ụfọdụ na-amị amị ukwe na ngịga ha na-adọkarị ala Igbo ka m na-agwa gị onye ọbụla na-akụrọ gị any other thing less than this ọ da-agwa gị eziokwu. jide ọfọ mgba kulo na-akpịsị ka nchọ ọlụ gị aza. Enwe onye na-ajụ m akaụntụ name King Martins account name Solomon Obi Ọdịnaka UBA. Okay. Yes, onye ọbụla na-ewe mba o no funds abụrụkwa my account o abụrụ my account. Yeah. Now ọ bụrụ na ndị a pụta n'obodo afụ na ọgwụgwọ ndị na-anọ ụfọdụ na-egbu mmadụ na-eri mmadụ etu a ka o si wee dị. Ụfọdụ bụ obodo na-enwerọ mmadụ chaa na-egekwa ntị. Ụfọdụ bụ obodo mmadụ na-anọrọ ma ọ na nwaanyị anọrọ ya ha na-amụ nwoke enidi ụmụ nwaanyị. Yes, Chukwudi enidi ụmụ nwaanyị a na-eje ntọ a bụ for a good purpose. Ha mara abịa ka esi abịa okwu nwaanyị n'ụlọ ahịa ekwe a na-abịa kidnap ọ gbuo ụmụ nwaanyị bukọ ụmụ nwaanyị na jedebe abịa ụmụ nwaanyị na ọmụba ha nwa di ya ha nwezi one ahụ mụba n'ala Igbo a mụ na gị si ya pụta. Ala ndị Igbo ị na-ene anya anyị ncha niile abụrụ ofu. Onye ọbụla na-agbaghị na anyị bụ ofu is lying to you. Ọkịja ihe tresi ya to Ogidi tresi ya to Ọka tresi ya to Ufuma nya ndị bi n'Ọkịja ka nna agwa tresi ya to many places. Mana enwere Ọkịja. Now etu a ka esi nwụsị ya n'obodo dị iche iche. Ndị ọbụla nwere ndị iyi ekokọ ha na ha, ndị ọbụla nwere ebe iyi ekokọ ha, ndị a nwere ndị iyi ekokọ ha. Mana at the end of the day anyị ncha niile na-asụ ofu asụsụ. Malụ ka anyị si emekọrịta ihe condemn kọ ihe niile anyị ga-condemn in the past. Ihe ọbụla anyị na-achọrọ anyị condemn ọnya like na ama na-egbuzi mmadụ anyị condemn ya. Many things I condemn. O nwere ndị I condemn bụ na agbaghị taa ebebe akwa nwaanyị eji mee ya mana ihe eji mee ya emere etu esi eme ya taa na-aba anọkọta chi control ụwa etinye ofu ọya ka o gbubonata certain people ndị gbagota na nọmba. Ọ bụ na Igbo onye Igbo iyi ama ebe m na-eje echena ka m na-akpọ okwu afọ. O nwere etu na-abụ like a na-achọ ka mmadụ nọ n'ụwa ka e wenata ọnụọgụgụ ha na ya erikasị n'ime ka e wenata ọnụọgụgụ anyị na ya erika. O nwere ndị nke a na-efi n'ọfa nwakarịsị n'ọnụọgụgụ ka esi ebe a gbubonata etinyezie dị nsogbu anya na-eyi ka anyị weluke n'ọya obiri na aja ọcha wee etu esi wee webata ọya obiri na aja ọcha ka egbubonata ọnendị ịma ebe nna eje iyetegị etu akwa ka efu ndị nna anyị si mee ya mgbe a na-afụ gị ụfụ na-arụ. Ịma na onwe oge bụ na ịbata n'ala Igbo o nwere ife a na-akpọ eke mkpụmkpụ hunchback ọkali ndị bu ya ka nkụ ị na-ene ndị mmadụ anya one a ịma enwere ike ịmarọ ọkali na be anyị bifọ ka m gwakwa gị ndị ọzọ. O nwekwa ndị a bụ na a na-akpọ ha mongo ndị na-anya na ha na-eyi onwe ha o nwere ka ha si n'anya uche ba dị ezuche oke mongo. O nwere oge bụ na ịbata n'ala Igbo ọkali ndị a na-egosi asọ fa akali fa bụ nya ụdị ndị dị iche iche ma ndị bụ na a na-agbaghị okwu anya ha na-eme ụda ọ bụrụkwa na ha nwere aghọta. O nwere oge anyị nwesị ife ndị a ọ kọntrolu ka a kọntrolu ya kọntrolu ka ndị nna anyị na-akọntrolu ife niile si sometime. Anyị nwere gọọmenti onye ọbụla na-agwa gị nọ ndị ọcha mee ka anyị bụrụ mmadụ na-asịrị gị asị. Anyị nwebu gọọmenti
Anya nwere gọọmenti mana today ka na-akọ n'iwu na nribisi na riji ọfọ nọ na nribisi Igbo. Gịnị bụ isi a? Ọ bụrụ ọtọriti gọọmenti a na-ekwu. Ya bụ ife na-aghọtara. Anyị nwere ọtọriti, nwee gọọmenti since some time. Nwee etu anyị si eme ihe, nwee ndị anyị na-akwanyere ugwu, mana etu anyị si strọkchọ ihe anyị niile. Kpatalụ n'oge onye ọcha bịara n'obodo anyị kpọrọ Naijiria taa. Ha na-elu special emphasis saịdị ndị Igbo. Ndị agha dị clever, onye ka eji wee buru ụka bute saịdị a. Onye aghọta ihe bụ na mmadụ planụ ihe ọ ga-eme gị, mmadụ planụ ka ọ subdue, ọ ya akwado gị ọfụma from different angle, bụrụ na ọka ndị ọcha si eme ya ka onye ọcha ga-eji dunye gị nwaanyị. Gịnị a na-ayị ihe ama na onye eke gị na nwa ha yi ya for 2 years, ihe amanata na eke ọ nọ special service obi somewhere ma ị mara ebe obi ebe a akpọga ahụ na nke nwanne ya onye eke ka ọ bụ edosigo dị ọrụ folola anyị onye a ị mara onye na-efolo gị, ọ na-ayị gị na-ata gị. Gịnị a na-ayị eje klọb, ọ na-afụ frens gị imegide na-enye ya ha oje na asọtụ, ị ga-emegide na-akọli ya sikriti gị niile. Onye ọcha planụ gị ụbọchị a ga-eri gịnị ya anọ ị na-anụ maka Delilah na Samson, ịghọta ihe a na-akọ edere gị na Baịbụl ebe ife nọọsụ na Baịbụl ka ị ga na-eburu uche. Etu a ka anyị na-eme kịta, etu a mụ na gị bis happening. Ụbọchị a ga-eri gị na-eri gị with evidence, ị ga-anọkwa n'elu ya, ọ kpụọ na gị isi, kpụchaa gị isi, strength gị ana a na-agba gị Samson ka esi kpụọ onye isi. Samson na ọlakampi hapụ na achọbụ itinyelụ gị anya ya ka nsị onye si m no dey talk where you dey. Mgbe ahụ na onye chọrọ igbu gị achọbụ ịma ebe ị nọ, onye chi igbu gị chọrọ ịma ebe ị nọ, ọ ga-ese ndị ga-achọta gị ebe ị nọ. Mgbe iwere m ikwuru niile ebe a ma niile ebe a anyị achọta gị. Ife eji esi nwoke ọ na-erika. So ndị ọcha na-esi ebe anyị mmanụ na o nwere etu ọzọ ị ga-esi ga enwetenwu ndị be anyị abụghị ụgwọ iji jee na their spirituality kụọ onye aka ịma na inwetego ha. Ha nwere organized government, respect ha nwee, power ha ji, egwu ọgwụ ha nwa, one ndị ma Chukwu ha nwa bụ ndị ma alụ Chukwu. Chukwu ahụ ọbee ka ọ nọ arọ Chukwu a na-akpọrọ gị afa nke na mgbe gboo na o nwere fon na amara arọ Chukwu nne n'anya ebe a ka Chukwu bi mana ọ na-amarọ. You no go know. A na-eje Chukwu ka anyị jee Chukwu bụzi na the last resort. O nwere mụ na amụ ya bụ Chukwu, the last goal, the final goal. Ije ebe a Chukwu ekwu okwu n'ụdị a nwoke wepụ aka na n'ihi na azọ na ọ bụrụ nga inwe ya etu ekwuru ya ka ọ dị na-ana. Chukwu ekwugo fan na-agwa gị bụ ngwa gị ọ bụrụ na-esi na-asị kpọọ nna gị ma nna nna gị ndị mụ na fa bụ ọgbọ, kpọọ your great grandfather ma your grandfather. Ọ sị na ife na-ekwu abụrụ eziokwu, then ị nwere ike ịkọba m ọnụ. Agbasara anaghị ewepụ aka, and that was the time mụ na enu na alụsị dị involve ị na-agba maka na ịchọ anything ga-ekokọ gị na alụsị. Ya kpatara na oge ọbụla mmadụ kwugidere okwu weji ọnụ na alụsị, mburu ya n'isi, wepụ aka na alụsị. Na ife a adịrọ mma nkote mbute dị izi na mbuchi gị adịrị izi. Ebutego m mbuchi gị afịalụ m arụ, eji mbulu alụsị ebe na-azụ ebe m nwee fish pond na-ege ntị, ebe m nwee fish pond azụ niile na-azụ ebe ahụ na ndị orie na ndị ezukata ma ezugidezi igbo ori nke na ọkwa a na-eburu nnukwu azụ a na-awere ndị kịrịkịrị mwetọ na-ịzụ azụ ala gbaa m nke kasị ndị ọbụla ndị nwa nọ inchaji ị na-akọrọ elu ha na-akọ na-abịa na na-ezukọ ego ya na-abịa na ogbe ya, mana ị ga-abịa ka inye azụ nri, ị na-akwụkwọ sekuriti, ị ga-abịa ka inye azụ nri, ị ga-anọsi 2 hours. Ogbe ofu onye ga-afụ gasị ma onye ya asị ahụ ogbe onye ya no sekuriti. Ịma na Naijiria esekio bụ mmadụ, ọ bụrụ azụ ka a na-esekio. So wee jee bute alụsị wee dọba di ya, adọbara alụsị ya. So na-akwado ime travel last year na-asị ọga nyekwa bụrụ alụsị ya buti ya ya
ihe arabụ ka alụsị ebe a mee travel alụsị ya gbuo mmadụ ka ihe emedo nwoke m ndị ya ka obi m na-anụ wezi ka nje buru kwe ebe a bụ eburu jee eburu ihe na-agba n'isi hei nwanne ihe egbuo mmadụ onye esiri na-adụchawa eze hei dị ya egbugo mmadụ ihe nwa ego na-ebudo ego na-ebe azụ ha nna akụpụrụ ya n'ihe ya ka obi nna agba m na-agba m wee jekwa jee burukwe dị alụsị oge egwu dị alụsị na-ana polisi wee kwụsị m n'ụzọ polisi kwụsị m wee rituo asị mmepe but nsube but polisi eti isi polisi etie ọ ga-abụ ka ndị agụlego si ị hụla nwanyị mmadụ ebe ga-abụ ị hụla polisi ebe bụ polisi mmadụ ebe ọsịm nnere ntị ọ gafe rafia ejekwara nsoro ya egbu nwoke akwụrụ na tibe anyị from si Ọkịja ọra polisi anụgo maka Ọkịja ọtụgharịa na dọya nke ọzọ asị akọmkọm akwụkwọ na kpọ izu ọsị m bịa omume nji m chọrọ mana m jebe mana mụ na-agakwa uche m dị ya na ọkwa bụ obi ha asị m na mụ ti ihe na waterproof na onwe eke ọbụla afọ m n'ụzọ na ha ya sị na anyị bụ ndị a na-agbalịsi ya n'Igbo n'ọdụ echi ka nji nsị a ife igbukwe dịkwa ka ezigbo nsị a bịa bịa nwanne m ọ ga-eweta nwere 2000 ti ya n'aka na enyi ya jebe mgbapụ ọnụ ụzọ paakị ya bụ waterproof wee gbuo isi ya dozisie edo ihu ọrụ dozie ya na anaghị oburu ya debe gbugbuori ya bụ ọkụkọ ya ya natara ndị ọkụkọ jide ma obi dego eburuje eburu na oke cheki ya ọkụkọ ngo ma ọjị ma mmanya ma ife niile ngo iji buchi ya a risk intake onwe ya ama na-eteke bụ dị risk ọ rapụzie dị ti na ebe a ọ gbakọcha ọkụkọ niile ọ rapụ ebe a ọ ya bụ ife na-anọta asị na ife a na-enye unu nsogbu na ọ na-ere onwere arụsị a na-afụ ụnụ amụ ebe arụsị nwasị ụnụ anụ nụrọ mbụ onwe ya gbasara ụnụ mana ọ bikọs na-adọbara ya ebe a dọbara ya saịdị unu anọ your problem ọ bụ my problem maka na arụsị aja ịchụgharị ọ na-achụ na lineage DNA a ka ọ na-achụ ọ bụrụ nna nna unu debere ya so otu ị na onye jisi nọkọta gị jụọ ese bụ na-enwere gị ihe jighị n'ọrụ ọ bụrụ nne gị nke o ji abụ nna gị omere ya aka nna gị ochie adịrị aka nnukwu nna gị adịrị ya nọ nna gị nke ịtọ oge a na-egwu o nwere ike onwe nke ha debere ebe a ọ dị ebe a since ọ bụkwa iwu bụ na ọ ga-edistọb go ọ bụkwa iwu nkwa nke amụ na-edistọb nọọ na ịmaghị ihe mere na mmụọ ụbọchị mmụọ ụmụ mmụọ nwere ka ya ama ọkụgide ya ebe a ma ọkụgide ya iwe ego ya bụ ndị ọsị ka ọma ụnyala iwe bechodan maka na onye debere ya nọzi nọọ ihe si spam ọ nyụrụ anyị ihe a na-edilu wit bụ spam ihe a na-achụgharị bụ spam igoteghe yes Lucia Chinyere ọ akaụntụ m dị ya ọ dị on kịta na TikTok ezumiri so ihe a na-achụgharị bụ spam ọ bụ edo na ịgba ifo na spam mmadụ nyere anyị ka si na-akparị nna gị ịmanụ onye nyere spam a ka ị na-akparị iwee nwayọ na-akparị spam like you eweta na-ekele I will feed you your then spam na-efidi mmadụ ịdị lọki ọ bụrụ na ọkata cheki anụ ụmụ nwaanyị ihe a na-aṅụ spam nkịta a agbanyegịrị ya onowu ije ọkụ dị ara afọ achagbunata ihe afọ onwe uru ịbra ịnachighị ya na mmụọ so ọ bụ ihe dị ya now this man ewe na-ebukọsi ụfọdụ alụsị na-enye nsogbu o bukọtachara alụsị ndị a niile debe ha together ha nọ ebe a nwoke anụnwa bụ this reverend father do no reverend na ọ da-amụ nwa ha da-amụ nwa mana o nwere ihe a na-amarọ
ihe a na-agbara ọbụla tina ihe anụnwa na-aga na lineage. Ihe a na-aga na lineage. Nye kpatara na nwanne unu na-abụrọdụ nke nne ji ma ọ nna ji gị ya nọ nwa nwanne mbụ unu ya ekote problem okobati ofesa family niile. Ihe okolu na-aba ori ozu na-aba tụọ ya alụsị na-aba alụsị a na-abata na family ọ bụrụ ọsọ nke nne ya asọrọ ga-asụ nụcha na azara same surname. Ya ka o jide mkpa nwanne m ịnọbiri nwa obere jụọ ese ịjụ ese abụrụ onwe ebe o si wee megide ọkpụkpe ọbụla ma ebu kristian ka ebu onye omenala ka ebu muslim o megide anya na ihe na-ajụla ese bụ toyi n'iwu iru ekwe n'ime ihe jide mma ịjụ ese maka ndụ maka na ama n'otu ihe nọ ihe iji sustain ị na-aṅụ mmiri ị na-aṅụ ọgwụ ị na-aṅụ mmanya ọgwụ ị na-aṅụ different types ma multivitamin ma vitamin C ihe niile abụ ka ị sustain ndụ. So o nwere nke dị mkpa ndụ ị na-eme ka ị dị enwere force nwere ike destroy. So jụọ ese force ahụ ị mara ebe osi ibokata ose ọjọọ ibu ihe a na-eme were ose ọjọọ ya eme nke ame nke ame nke iwe kpọ nwayọ zesinata onwe gị ibu. Akwa ọkụkọ eji eze iwe eji akwa ọkụkọ eze iwe. O nwere many things dị iri onwe ya natural ebe ọ bụ na kere anụmanụ esi na Bible gwa agụ that ifu ihe niile a gị take dominion. Ndị ha ya bụ nni bụrụ ọgwụ nyalụgụ ọkụ ihe dị na Bible ihe ndị a niile ekere eke. Ọ bụ na ihe gbuwa ọkụ rie akwa ọkụkọ eji eze iwe ihe gote nwa akwa ọkụkọ were ya zee iwe maka na imejọgo many people. Some people you can't reach them again. O nwere ndị na-ejiro their numbers. O nwere ndị mejọrọ ịmụrụ na imejọrọ. O nwere ndị mejọrọ ma ịmụrụ na mmejọ anyị mejọrọ family ndị ọzọ affect iwe niile ha na-abịa towards you. E nwere something natural eji eze iwe n'iji eze iwe didn't make you n'ebe onye ọjọọ n'iru Chukwu. Ife na-eselu mụ na gị bụ sofu afọ ahụ edebere n'onye abụ afọ ga-azọ ndụ mana nna gwa gị na ọ bụrụ sọ afọ ahụ ikwenye n'afọ ahụ o nwekwa ife ọzọ ị ga-ekwenye na ya ebe ọ bụ n'okwukwe ka a na-ekwu okwu ya. Ị nwere okwukwe na ogiri ya atọ ụtọ n'ofe a ya ka iji ewekọrọ ogiri ekechiri isi one month na-esi isi tii n'ofe okwukwe isi ya bụ nwoke chọtara for the first time na ọtọrọ ụtọ n'ọnụ gị ịmaba nwa ya atọ ụtọ n'ọnụ ya mana iwere ego okwukwe kwelu. So ọ bụrụ na anyị na-ekwe ka anyị kwesie ihe niile ike anyị amadị ekonomikal maka na ọ na-aganaghị abụrụ na ọ agara onye nke ili ọga onye nke okwete ọbịa kịta odeto na onye adịrị ihe niile dịrị ya ma mgbe ihe adịghị ya na mma. Ọkwara ụzọ na ịkpa bụ awa topic. Ọkwara ụzọ na ịkpa gịnị bụ ọkwara ụzọ na ịkpa? Ịmụ ihe bụ ịkpa ị ganugo na ịkpa bifo since ama ogo ikekwe ịbaba na ịkpa ị mara ihe bụ ịkpa mana ị na-anụ ọkwara ụzọ na ịkpa ihe ọ bụla ị na-afụzi ebo film you have not experienced it yourself. N'ịpụtalụ n'ịkpa sọ gị nwa oge mgbe ịkpa dị na broskita saụndụ ga-eji ama a na-eme saụndụ tru saụndụ ka ị ga-eji kwuo okwu onye abụ na ihe eji ama obodo a. Oge m na-etolite o nwere ife anyị na-eme ịnụ ha na ịgbago voice ya malifo omini. O nwere oge eji agwụ ya nwee ndị nwunye etu a ka ndị ọrụ a si eme ifu enwe na-eme nke ya o nwere ka enwe si eme nke ya onye gwara obu na-eme saụndụ nke ya ọnakwụkwụ na-eme saụndụ nke ya mmadụ dị ihe niile na-eme saụndụ ha mara onwe ha ebe ikuku na-eku achala ọtọsị nwere saụndụ nke ya. Etu a ka ọ dị enwere saụndụ abasi okwu ndị ya aghọrọ ya aghọrọ ndị na-amara ihe a na-ekwu ama ama ihe a na-ekwu. Ọ bụzia na ụmụ ife niile anyị mechara engage into
niile anyị mechara engage ndụ ebute echi na-asụ the sound onwe onye nọ otu efu na onye bụ onye ayez for example ayez ebe ọ bụla ọ dapụtara o nwere ife ọ ga-eme amalụ na ayez adịfe o ji art ife agụ ọ bụgodo na o nwere denja dị ebe a ka o nwegodo ofu onye ga-identify with ya etu agbago ụka si wee nọ achọrọzi m ihe a ike ihe adịrọ m achọrọzi m ihe a ike ihe adịrọ m achọrọzi m ya ife a na-enyezi anyị nsogbu mana o wee ndị kweta nna onwego otu ọbụla o si dị na ha nọ n'ime ya ege ntị ka ịghọta ya achọrọ m ife a onye ga-abịa na convince gị igbo ene n'anya mgbe igbo bụ igbo ihe ị ga-emegide convince to onye igbo isi ekwe ọnwụ onye bụ na mbịa na comment section mgbe ụfọdụ anya na-ebuli ya onye eji mara igbo isi ekwe ọnwụ ihe a convince tewe onye igbo ọ na-esi gosiri ya datị ọ na-afụ ya n'anya nke ọ na-afụrụ n'anya ụmụ ekweta na taa so ife kweta bilifu a ọ ka mara oge o ji wee bido achọọ m ya ama gị ebe a debe ebe a ka ama gị obiri ejiri ya mara onye igbo mana onye ọbụla na-ebe expect ka anyị ncha banye na datin wichi kwesịrị ịma na ọ ya ekwenata ihe omume as long as mma na ịma amụ na ma ya ekwe edebela oge ihe ọbụla ị na-akọ ebe dị mma mkwe maka ihe niile bụ ka ị convince m ka anyị na-eme n'ihe na nwanne m eme na nke eme na o nwere onye bụ na nna ebe ị na-akọ ọ na-aghọta ya some people ị na-afụ bụ ihe na-agụ ha bụ ka a nụọ ọrọzi mmadụ nọ n'ala Igbo yiri akwa ndị amị buru egbe esi ya kpuchi iru nye achọrọ ikpu ọ chọrọ ikpu atọ ị ga na-afụ iru ya ịchọ ikpuchi iru kpuchie ma ya nwa ọ chọrọ ikpu onye ahụ dị ka onye ọnwụ na-atụ egwu ọnwa dị atụ egwu mana ịma na ihe emeni ya etu a ka anyị si dị n'ala Igbo isi ekwe ọnwụ ndị kwe na ndị ekwe so taa mbịa na-akọrọ ogo ị nwere ike ị na-eme respect ka nso ogo na-akọ etu isi akọ ọ ya aga maka na mụnwa nwere ihe mkweta na ya ana ihe mkwetara bụ ihe doro m anya na ngị nwa ma n'eziokwu onye eme ihe ọjọọ nya nwụọ ọ ihe edere n'akwụkwọ nsọ Ibuta na the wages of sin bụ death ya wages bụ ihe bụ wage ihe bụ wage gị bụ ọnwụ nya ọ bụ na wage bụ ọnwụ ekwesịrị ịghọta your salary ihe sie na nke a bụ pịị o metara buru ọhịa eji mara Igbo anọghị aka efuru m na-ekwu okwu ya taa mana ama na onye ọbụla bụrụ onye ọbụla enwego ndị etrenu like this ha like ya kpatara na ịbịakwa na o nwere ndị nọ n'ụlọ ụka ahụ efuru kịta mgbe eji enye onyinye a na-akụ egwu ha na-agba ada ịta n'egwu ndị ụka ha nọ n'ụlọ ụka ma mkpụrụ ụlọ ụka adịghị n'ihu efu a nke bụrụ inye onyinye ruo na efere onyinye gbagodo egwu oge na-atụgharịa ọwa ya nwabuni owu ya atụgharịa ọ chọrọ ọrụ n'ime klọb akpọfee dị ya ụwa nke jiri ebe a jee gbaba maka ụza na-agba maka ụza atụ ya ụta after all ọ na-enye chi ya ekene etu o si chọọ ọgbarị egwu mere ya maka ejasi nke mgbe ijegidere gbakwa egwu nkịtị ịgba n'ihe egwu etu a ka isi aga ka ya si na-etiri ugwu spoku n'olu na-ekarịa ya ịgbajie ọ gbawa mmanụ n'ụka ya nwa nwoke a agbagbo onye ọ na-ebe ndịkwa ebe mgbe a na-eyi trọza a na-adọricha ebe a nwoke a ya tọkụ in highways trọza enwere anya mgbe a na-afọ iki ya dịka mpịa ya aka nwoke a nwa dị iki ya nwa anụ dị ya ọ ga-adọrugide dịtị dolu ebe a ọta ya ibu ka ọ ya adị otu a ka o si aga tupu ebe ọ nwere abụọ ọnụ dị ebe a ọ dị ama ma ọ chọrọ ịghọ mkpi ọ hapụ ya a na-akpọ dị mmadụ ịnọ ụkọchukwu nọ n'oji ticha nọ n'oji ya si mgbe ahụ etu a mba ọ driver school ịnọ etu a ka o si aga ọbịa ọ na-eje onyinye otu a ka o si gagide ruo wee mere okwu ahụ ọtụ ya n'ime ọtọ ọdụọla nne na nwoke agba efere
mana onwe bụ na onye gide ruo na ebe a etiri ya wee gbabe nke bụ egwu na ọma na ọ na-abịa baza kọntena ogbe abịa baf ọ tụnacha ya elu ọ na-agbarazi egwu baf abịa ka ọ gụrụ ọkụ ya mgbe baza na-atọ ndị emebicha n'ụka ụka a na-atọzi ụtọ mana ịgbazi oge ụka na-atọ ụtọ anyị ji ebe ahụ ndị ala bịaba ndị isi dị mma onye ọbụla akọm ọhịa edebere ya mgbe a ya ka ọganaiz ya na ka ọganaiz mana anyị na-akọkwa ndị ọcha ọnụ anyị na-akọ ndị ọcha ọnụ o nwere some certain things ha tinyere transform our life ha nwere ife dịka boys scout, boys brigade, red cross ụmụ ebe a niile ha tinyechara ọ bịa ha dị akọlọ to ife anyị na-eme nọ na anyị kwesịrị iji akaba anyị folo ya anyị hapụ iji akaba anyị folo ya jee wure amaghị mma agwụ ya bụ ajọ obi were ajọ obi folosi anya maka na onye brigade ejide ebe ebiri amachi pịakasịcha ha na common brigade ụlọ ụka ji tarị na-ahụ mmadụ ahụ gọọmenti mezie employer soja ebe awadị so anyị na-ekwu ọkwala ụzọ n'ịkpa ọ bụrụ na ị gaa na n'ịkpa bifọ ghọta ihe ọ dị ka ya n'ịkpa o nwere ebe ị ga-agaruo n'ịkpa inwe ihe na mmadụ furu efu ifuo ebe anyị isi wee bata ịtụgharị efukwa nke dị ka ya efukwa ọzọ dị ka ya ịghọtazi nke isi ya wee gafeta ebe a na maka na ịgafeta rigoro n'elu isi jebe ime nke ma nke ọzọ mana ụlọ aba n'ime ọfịa most of ya bara n'ime ịma ife bụ ịkpa ebe ahụ o nwere ebe ihe eruo ifu ihe bụ thick forest anụmanụ enye gị ọsọ o nwere ebe ya afụ agwọ ị ga-afụgodu ogo ịma kọbra ịmara onwe kọbra na-ebu ihe n'isi dịka ọkụ kọbra ata n'akị ka ụmụ na 2 generations ọwe na ụlọ tụgharịa modio na gịnwa ka ofesi itie mgbe a Jizọs adịrọ mba enweghị Jizọs ife ihe eti bụ nnego maka nnego ya azọ nna ya nọ n'elu akpa ofu ibiri aji ọ gbaghara ka nne na-agba ọgụ ọ ya ka ụmụazị akpọsiri onwe ha nwaanyị ji emegheri nne na ya oge ahụ onye bụrụ nna gị n'ọgwụ ji ndị otu ya na-apịa mmọnwụ a na-apịa onwe ha mmọnwụ akọọ n'ugbo ụbọchị nkwọ kọọ mbọchị orie kọọ afọ o wee bụrụ n'obodo ha na-ada eje ugbo mbọchị eke abụ holidays onye ọbụla nọrọ n'ụlọ ọ ụbọchị ahazi ka ọrụ bụ ụmụazị ga-asị ka unu jee enwe paakị enwe ndị na-eje asị ka ejeje kpata ife dị ka icheku ma ọ ka eje weta ife a na-akpọ ụtụ o nwere ife a na-akpọ ụtụ ma ọkwanụ ka eje chọọ anyị enwere ihe asị ka eje chọọ bụ ihe dị rivato ime ọfịa fawa agaba adventure nwee ebe anyị eruzie anụmanụ nwere ike chụba ụlọ ọzọ ụnụ agbasasịsịa ụnụ gbasasịa n'ime ọfịa o nwee ebe ị ga-eru stọpụ ha ịdị stak n'ime ọfịa nwere denjasị dị na o nwere afịa na-akpọ nju akwụkwọ nju ọ jụtụgo na-arụ ifue na ilonlos na ịnọzia n'ime ịkpaso efulefu kedu onye ga-akwazi gị ụzọ na kedu onye ga-akwala gị ụzọ n'ime ịkpa na o nwere ka eruo ihe eriri atụghị ọkọ ọgụ n'ọkpa ebe anụmanụ na-achụ gị ọzọ eburu daa ịtọdịa nwere ike ịda merụ ahụ a na-edara nwere ike ikuo isi n'okwute ma ọ gụọ isi na mgbọrọgwụ isi ịpasị out ebe akpọgide gị oku ịma anụ ịnọzi tik in the forest anachi eji na-achọgide gị oge onye ọbụla anasa enidi iji rịpọtụ ife mee ozugbo ahụ ozi batara vileji ozi agasaana ebube ọdụ kpọba oku
na a na-achọ onye dị ona bifo anụmanụ ga-adọgbu ya. Oge a na-agwa gị enwero street, ụmụ street efuru kịta anyị na-achọ ka awa dị ya lụọ nka ọ dịrọ mgbe a no social media, mana social media enwe oge a OP ọdụ ogene ibe ndị a niile eji ya apas meseji. Ọ mgbe a ka intelligent people bi etu esi nọrọta eburu mugu buru foonu n'aka ma ịgba ihe ejigbu foonu gị agba eme ị ka na-achọ ọrụ mana iji foonu n'aka. Amami na-aghọta etu a ka ọ dị oge a apasị ya meseji, a na-apasị meseji a na-akpa afa gị dị ya akpa afa gị akpa afa nna gị ụtụrụ ihe a na-ekwu na onye a na-achọkwa ya achọ, a na-achọkwa ya achọ akpọ afa gị akpọkwa afa gị na a na-achọkwa ya achọ. Ọ bụ ụmụazị jere ọfịa, ụmụazị jere na-eme ịkpa ịgbago a na-apasị meseji onye ọbụla edebe ntị ya from your house. Ị na-anụ ya na-ekwu onye a na-egbu ife anọ n'elu osisi. Obodo na-enwe osisi dị iche iche, enwere ọjị, enwere egwu, enwere akpụ, enwere osisi dị iche iche a na-arịgo nnukwu osisi wee pasị ya meseji. Ị na-aba akwa na-ewepụ ndị ọcha dis that mgbe nke anyị onye niile a dị, mana enwekwa mugu mgbe a nwere ike isi na lineage ndị mugu mgbe a yotago. Enwere ndị nwe ihe a na-akọ na-eto n'ime ọfịa, ịnọrụ n'ime ọfịa nwere ike oge ga-enweta onwe gị ọkụbago otu 9 n'abalị ma ọkwa na ebe after 10 n'abalị ka iji wee welite iru. Ọ bụrụ na ọnwa na-eti mana mmiri ruru, ị negharị anya n'ime ọfịa ka ị nọ, i wee bịa cheta etu unu si wee bịa, cheta ife mee na ebe iru gị na ịma ebe ị na-eje, azụ gị ịma ebe ị na-eje, ịma ma o nwere anụmanụ nọ n'ime ọhịa ihe eje dakwuru kịta. Oge a gịnị ka ị ya na-ede itibe nnego ibebezie saụndụ ka ama na mmadụ nọkwa ebe a, imebe saụndụ ka ụmụ anụmanụ intelligent animal, intelligent mugu akpọ mugu tee na-agbagharị ụmụ mgbada. Oge a ihe emecha saụndụ na ọsọ ọ bụrụ na ịgbeme ka mgbada eme ka mgbada ị ga na-eme saụndụ ka ịma ma onwere onye ọhịa rikwuru etu o siri, mana a na-emesi reskiu mmadụ ịhetago, a na-ereskiu waga finally onye ga-ereskiu mmadụ ibe iti ga effort take a risk na ime mkpọtụ ịma ma nwere anụmanụ ga-egbu gị ebe a itake the risk, ezigbota risk. Ị na-eme ekikwa movement, ị na-akọlụ out ife ndị a niile pasịrị anyị meseji taa. You need to reach out to people. Mmiri a na-erigo na n'ime ọfịa efuru onwe gị na ebe anụ wee nọ ịkpa abụrụzi mgbe a na-awaba n'ime ọfịa. Anyị ncha niile nọ n'ịkpa kịta. Ọgana buchu ka anọ nke nwa na-eklem dị na street, which street? Ka ịkpọrọ street. Chegodu na afịa toputesi na main road ebe ịkwụ kịta. Chegodu na afịa toputesi. Ya bụ n'ime ọfịa ka ya. Chegodu ebe anyị na ọga onye ọbụla nọ buchu. Ya ewu na ahịa ibi. Okirikiri gị onwere onye village ụnụ ya. Maka efere ndị dị iche iche anyị nọ n'ime ọfịa na-egwogharị onye ọbụla na-asọ isi na ịsọgide isi sọta isi na ije build your mansion dị n'ọfụma. I were ezi ndị nke gị debe onwe gị okirikiri ekpo okpu azaghị your language. Ọ ga-kedu onye ga-akwalụ gị ụzọ n'ịkpa anyị nọ n'ime ya kịta? Ị dị ready itake risk ka ị ga na-aka akụkọ onye ga-ekwu ya? Nwaanyị ji ya bụ onye anyị ekwu. Nwa ebe ichi nwụọ na nna manyezi ndị obodo oyibo nri. Nwanne na-ege ntị, mmanya nna mmanya gị kwesịrị ịbịa nye m ekene. Ị kwesịrị ịbịa nye m ekene na mmanya nna mmanya gị. Mmanya nna mmanya gị na-anafụ ụfụ na imesịa ị ga-abịakwa kene ekene. Ọtụtụ ụdị ndị na-alarụzi ụla njeje tụte mmụọ ha ebili etude efe aka na-enyekwa ekene. A na-agbaghọ na-afụ ụfụ na ịgba n'ọnụ ka onye enweghị ihe ọchị ji azọrọ onwe. Ọ bụ ebe ịkọ ọnụ bụ uru. Ife ya echek bụ ife onye akwụrụ ọbụ eziokwu. How many years ka ị nọgoro abroad? Are you winning? You went to win and you are not winning for me, for yourself.
the reality bụ na oge na-aga aga a na-ekwu ire aghọta ya ka ihe jiri 35 years ịma na onwe dị iche na gị nwa onye dị 35 na onye dị 40 the message ahịa na-abaghị na ntị from 35 36 before you know it 4 years is nothing. So do the na from next year kwa December ka anyị na chere from next year mebe campaign 4 years bego you for the 1 year plus abanye January February kịta obido campaign ya maka ọmụ n'ụbọchị ya abụna mana mgbe ọ banyere 4 years akpọ ya 4 etu aka iziri 35 full at 40 before what phenomenon ịkwụọ na 4 ihe emecha ọgaranya ihe nọ n'ime ya bụ bush ihe ndị paịp a na-akpọ ya bifọ onye ọbụla jiri ọrụ oyibo ife a na-akpọ ya bụ n'ime ọfịa na ife ọbụla na-agwa gị na-eme kọlụ na-ajụ ife a na-akpọ ya bụ rọ n'ime ọfịa otu ihe na-asụ ya n'oyibo na ịnọ street ihe na-awe wicha awe ka ị na-alụ na awe ka ị na-alụ ọrụ ka ị na-alụ mmadụ gị na-arụ ọrụ mechie ọnụ na otu ya bụ na ọga ebe ọga ịsa abụrụ mmadụ dị ya idipendịrị on them achọkwa ịnara laịsensị anara gị egbugharịbakwa n'onwe ya dị garantid ya bụ ime ọhịa ka ejiri ịkasị ndị nọ n'obodo ahụ ịka nke kwefuru ndị kasị ebe ahụ ụlọ ibi ọga ịrụ ya ekwuru igori ego taa ahụfụ nweta ego n'obodo ahụ onwe ndị ji ego befere enwe ndị nwe obodo ahụ so okwulo da ime ọhịa ka ị nọ ịka na-eme mwagharị ihe eji amanị nọ n'ime ọhịa bụ na nne gị na nna gị enwe pọshọn bịa a na-enwe ọdị ha ya ajụkwa ese ndị ji akwụkwọ ha ma na ebe ha citizen ịbụrụ dị ahụ so ka m na-ajụ ebe ahụ ibi uwe ọgbọjuo dụrọ na kedu onye ga-akwalụ gị ụzọ n'ebe ahụ nọ debegodo Jizọs n'azụ ka anyị kwugodo okwu ka ụmụ kedu onye ga-akwara gị ụzọ dị ya ife nji ajụ gị ya bụ ọ bụrụ na ịma na onwe onye ga-akwara gị ụzọ i werekwa aka na-akwụrụ onwe gị ụzọ enwere ya na-akpọ ọma ọkachie ị na-eme were aka gị na-akachi ọ dị very important na ndụ nwoke ọbụla maka uche oyi eje na-eje n'ọkpara ụzọ n'ịkpa na nna achọ ka nkọ ndị ụka ọnụ ebe a nwe gbasara mụ na onye ụka onye nna agwa okwu bụ my brother kedu onye ga-akwalụ gị ụzọ n'ịkpa ogwokwalụ n'ọgbaji udoro kịta na-akọlụ out for people nwekwa ndị nwe onwe nne onye nwe na-agụ onwero ọ bụrụ na o nwere nwekwa ihe ị ga-eme ihe ga-emekwa bụ na onye ga-akwara gị ụzọ bụ ihe ga-akwara gị ụzọ bụkwa na ahụ ogo ezi ọrụ ya alụ onwe gị kakwa nkụ hapụkwa ndị na-agwa gị nọ ndị abụ your enemies nke abụ your enemies efuru nke nwanne gị dịkwa mkpa nke gị bụkwa nke na gị na nke gị na-ese okwu na ọkwa ndozi ka a ga-edozi ịmakwa ka esi edozibie isi a na-ada atọkwa ebe a kpọrọ ya maka na imu na ọgụgụ imu na ọnị ọ dịkwa mkpa no matter what ekwuo na so many things village people asụsụ ahụ asụrụ bụkwa to divide us more ihe ọbụla na-eme gị aka ha dị ya I know because they are part of them you are them they are you ihe ọbụla na-emekwa gị na-eme ha ma aka gị dị ya maka ọ bụ asọ ha na-eme gị na gị nwa mụkwara ndị ị na-eme ajọ omume gị sef na-eme ha affect ụmụ omume ị na-eme ikoturu obodo gị afọ ọjọọ so ọ na-emekwa affect today ka m bịara na TikTok o nwere onye follow God started following you afọ ya TikTok bụ God wee tie ozi na ndị village ma abịa na ndị village ma abịa go nke a God bidoro ifolobe ya onye esogbukwe m nwanne ewekwa ofu onye
na bụ unu gịnị adị na mma. Onwekwe good friend bụ na a na-ararụ ụla n'anyasị kpọọ ya na kọl o buru igwe ọfụ na nọmba gị o buru. Inwekwa sọch gị bụ nwaanyị gị ka nna inwekwa friend bụ nwere ike ikwu ezigbo okwu n'isi at any time. Inwekwara friend ga-abịa nwere gị kọtụ n'obodo oyibo ahụ ị nọ. Inwekwara friend ga-abịa nwere voluntarily. Man is God to man. Ha bụ ya wụọ kpara ụzọ n'ịkpa. Ị ga-agụ ya n'isi mmadụ n'ọ mmadụ bụ Chukwu afụrụ anya. I nwekwe that character mmadụ ga-eji wee fụ kọlụ gụ buo ya know your cry za. I nwere ya? Do you have it? Ọ bụ na you have a serious problem and you need to go back and work on yourself. You need to go back, negotiate, check, ask question. Jụọ onwe gị ajụjụ. These friends nwere onwekwa nke bụ na ọgbajuo dụrọ na a ga-azanwu m nke ọ maka na anya gị aka ị na-anọ na-anụ statement a na-eme n'isi onye ọzọ na-afọ omume a na-emeso onye ọzọ enwekwara ike imeso gị ya. Ya ka m ji agbaghasị onye Igbo na dịka ị na-eche na nke ị na-eme ka mma, etu a ka ndị ọzọ na-eche na nke ị na-eme ka njọ. Ọsadebe gwuli ya onye atara o wee jụọ ajụjụ okwutọ mmadụ ịmazikwanụ nke a na-ekwu iyi. Ịma nke a na-ekwu iyi. Who will part that sea ka ị gafee? Who will make a way in the wilderness where there is no way for you? Ife niile adịrị ọrụ Jizọs, ife niile adịrị ọrụ God, ife niile adịrị ọrụ alụsị ma ndị otu. Ngwa nke ị ga-eme nwasị mmadụ ịbụ human relation ka isi ama na-eji ya. Ọ na-determine how successful anyị dị n'ụwa. We need each other to grow. Friend wee je bụ ụzọ je navigate je metụrụ gị aka ife mere ka ịdị weak. Ife niile you rely on God, you rely on Jehovah, you rely on Jesus. Nwanne m, it's time for you to rely upon yourself, Kenneth. You are not different from your maker. Mee nke ị ga-eme, mee nke gị asị mmadụ ka ọ mee nke ya asị Chukwu. Ọ bụ Jizọs ga-eji convince mmadụ n'inwe certificate na university. Jesus cannot go and convince. Ọ bụrụ mmadụ convince onye asị mmadụ put up a persuasive ability. Know when to and when not to. Work with time. Look at the weather. Use your brain. Connect objectively. These are the things you need to do as a human. Rapụlia nke ya bụ wisdom ka ọ na-enye. Ọ na-enye grace. Ọ na-enye grace. Grace bụ ihe ijiri wee bịa ụwa. Ụbọchị afọ ọmụrụ ụbọchị nna gị nyere ụwa spam ka grace bra. Many things ị na-ayọ ka enyego gị ya nọ n'ibu ihu ịmarọ. Enyekwara gị enye nọ ihe fọ ọmụrụ. Onye na-enye gị faith. Ọ bụrụ ya na-enye faith. Faith bụ ihe ha ncha niile bụ spam mpa onye. Ịghọta ya ibu n'ukwu a. Nwazi erika. Ihe ọ bụrụ na ịmara God na-ekwu okwu a. Ntị produce 1 million today produce o. Ihe ọ bụla chọrọ ime m ga-eme ya. Okwu ka m na-ekwu ị na-anụ. Ntị ịṅụ mmiri ṅụọ. O nwere ihe bịa gbanye ya n'ọnụ. Ntị welite. Ihe ọ bụla m chọrọ ime ana m eme ya. That is why I am God. Na God kere ego. Gịnị ka o ji kere? Esi na o kụnyere ume na ọ kpụchara aja kụnye ume ahụ o kụnyere enweghị ebe ume ahụ ekụnyere. Ekụnyeziri ya ka ibe si na anọ. Onye na-ekwu okwu abụ God ahụ. O kụnyere ume ka ya manifest ya asị mmadụ. Ka nkọwalụ ya in a biblical way.
o kunyere ume ahụ ka ya nwee ike ịkpagharị nwa asị mmadụ. Ọ ya emenwe ọpụreti n'ụwa asị mmụọ, o ya emeni ya no. Ọ chọkwa ime atị ebe a you must bụrụ mmadụ ka iji esi na mụrụ Jizọs na ọya bụ Jizọs. Ọ bụ ihe ị na-ekwu. So o kunyere ume ka ya mee ọpụreti, ọ bịazi ime ọpụreti ahụ wee nyụọ ya ghara ya nyụsasịa ihe niile ọ nyụrụ bụ nyanwa. So ị ga-eme ka nyanwa emezina ka ọ na ịbụrụ ya. Ekwena mmadụ kwute okwu n'ọ ya bụ ihe dị onye si a na ọ bụrụ ya. Don't let grace disgrace. Which grace na? Ife nwebu grace, enwe disgrace. Disgrace bụ onye na-eche ụdị echiche a na-enwere ya na-akpọ disgrace bụ onye na-adọrọ positive minded, ịdị negative minded. That's why o ji bụrụ your language. Mgbe ọbụla ekwuru ihe ọbụla in a positive way, ị chọọ ka ị navigate ya ka ọ baa in a positive, ịmazi ihe ọ na-ekwu. O ji ka anyị wepụta time anyị jekwute ego ka anyị na-apịcha gị ka o bido ego mma tapụọ gị ebe o nwe onye nwere time go onwe enwe time nọ na ịmụ onye bụ your problem. Nekere ka agụ si mụta nwa ya ekunie wee kpọọ onwe ya na ya bụ atụrụ, wee nweta agụ ebe ya na ụmụ atụrụ na-agbagharị. Epụtazi echi na-asị abịa na onye mụ anyị bụ agụ hei na ya dị akwa wọdị maka na o soro na ụmụ atụrụ kpagharịbazi atụrụ ofu agụ ọnwụ na nyanwa fụkụzi agụ ibie ọnwụ na ọ ihe ị na-eme taa maka na ịchọ ime ihe siri ike. Chụọ anụ dọgbuo anụ ekwere ahụ na-adọgbuzie abịa nye gị ịlachụrụ ọbara ndị ọzọ erijuo afọ. Anụmanụ niile ahụ gbuo naba bụ nri ka ọ bụ to you. Enwere carnivorous nwee herbivorous. Anụmanụ agụ abụrụ herbivorous. Iwe hapụ ịbụ carnivorous jee bụrụ herbivorous. Ekwesị ka a na-eji gị eji mpụtasị gị abụ God esi na abụrụ God. Nwaanyị ji chọọ ka nna ezuzo ezu ka ichi ịta ahịfịa taba ahịfịa mụ achọrọ ịta ahịfịa njide ego ndọka ahụ ndorie ego nsewa ahụ nri ego ọnọya ka nna esewa ahụ na ọ na-afụ ụfụ na ya na-emeghe ya. Why are you talking this? Why are you doing this? Oru ebe nna ma na mbụ a fool is a fool is a fool. Ma mmadụ buru onye nke gị ya apụta ka ịdọkọ ọnya ịnọrọkwuo 100 million no nyara nothing. A short or down judiciary, short or the National Assembly down. Now I feel here. Kai funu we have na mmeji no lera na nwe similar problem echi. Ndị a short all of the country down. I have for there. May God have mercy on you. May God have mercy. You are weakling, but God, which God na-enwe mercy on you. Ị na-anwụ anwụ agụ a na-egbu in another situation. Wow, may God have mercy on you. See, short all over this country down. Onye isi gị ka e buru agbachite nkịtị asị ya ego ole ka o eri ka eko mgbuo the whole forest. Ọ bụ ego na-adọrọ, ọ bụ ego ka ị na-enwerọ. Ị na-ewepụta ego bupụta dịcha asụba the forest ma asụpịaghị ya ụlọ ahịa ekwe maka ebe onye isi ị nọrọkwa na-asụ ka atụrụ na-enye gị afịfịa ị na-ata afịfịa ma gị mana nwa agụ atara afịfịa. Abụrụ ekwu okwu nwa agụ ata afịfịa moto suo mba mbọsị gorobịa abụrụ ebe a ka anyị na-eje. Iwe mee na onye ọcha bịara ka ọrụ ụwa n'otu iwe kweta na nke ya iji kweta ebe na ọ tụrụ asị. Okwu bụ na ihe ọbụla ị gaghịrị aka n'ụwa anyị nọ as long as ị bụ onye Igbo na-ege m ntị, ihe ọbụla ị gaghịrị aka n'ụwa ị ga-efinichiri ya. You must finish it. And anyị debere ya ọ na-arụ anyị ọrụ bọsị anyị kwetara na ya anụ di ọkwa di ya ị ga-anụ ị ga-afụ isi ya
ịnụgo di bụ na ịnụgo di family enwe space for you again budget a na-eme for ndị ọzọ ebe gị bụ nwoke nụrụ nwaanyị ịnụgị ya bụ na ịnụgị ya o nwekwa ebe ọ na-eje is your wife okwu tụọbụrụ okwu a si dị akpọ ikpe amaghị ihe mere asị gị dị aha ọkwa nwunye gị na o meta ya onye si ya mee nsi juru ọnụ ị na-eri nsị ụmụazị amazibere ndị agadi nwaanyị adaa na ala nna anyị do n'ọbụ obere nwata netasị gbagharị ya onwe ihe a ga-eme ha ya emenwuri ya n'ọbụ nwa ha n'ọka ụmụazị si eme ịnere ihe obi a n'afọ iji kwasị taa nwa mechie gị ọnụ nwa zo ndị nna anyị do na-ewe n'iwe n'ọbụ onwe nwere ụmụazị na-asa arụ n'afọ akpọ nke nwoke akọdoo ya anya ogusie abalị ọdara akwa ụta gwuo ka o si ata life ebidokwa a na-ebi mgbe gịnị a na-emegide ya bụ na akụọ na 20 years 30 years o nwere eji azụ ya na ọbụzie na ọkwa agha eme na eyi akpọbata iji akpọta onye ọbụ n'ụlọ ọ ga-efinichi ya afọ isi ihe ọbụla anyị bịara n'ime anyị na-efinichi ya ka eji wee kpọọ anyị God we don't start what we cannot finish ịgbaghị ihe mere tụgharịa n'akụkụ oyigo na-abịa ịtọ ya bụ ndị a ga-akwara ụzọ mgbe ọ bịa gbajuo drọ ha ga-anọ by you because of your resilience because of your good character because of etu isi egosi nna nawa for you today ịdị treacherous ibu Bible n'isi mana ị na-aghọ aghụghọ na-ekene gị bụ dibịa a na-elegodo anya a na-eleghara anya na ọ ya eme nke gị bụ dibịa ihe na-arụ n'ụzọ arụrụ ala abịa be gị na ụmụ nwaanyị niile ị na-arụ fine girls ihe niile ị na-arụ onwe nke kwere gị na ọgwụ ka iji jidecha ncha na-agwọrisi ọgwụ egworisi n'ọdụ onye a na-enekwara anya ị na-ekpo ntụta arụrụ a na-efu ya arụrụ a na hịara ndị ya gị bụ dibịa a na-enegara anya gị bụ man of God a na-enegara anya make a life good. Many people today if na-ekwu okwu ọma n'isi gị ọga ndị a n'obi ha ụjọ ji ha ji ikwu okwu iburu ezigbo mmadụ gwa eziokwu na ha ya agba ọya mụ ya agba gị ya anọ ya ka njikuru onye Igbo m ga-agwagide gị ya sepụ aka n'ihe ọjọọ ikwuo nke eme ọzọ ndị okwu ọzọ eme ọzọ ịkwa nwanne m ka ị na-aghọrị ya manye stika na moto ya manye na dọọ ya ihe niile ya na-aga ogologo stika mma isi ebe a moto ya niile bụ stika ihe niile bụ stika ma o nwee ofu ihe stika a mịtara echepụ kịta ndị eke a nọrọ na hilos nọrọ n'ihu nwaanyị na ihe agbanụ mmadụ ibe gị eziokwu jos ka ị wee kpata ego akụ nke ụwa ya ka iji masị eziokwu zuo onye gị nwa bụ onye a na-aghọrị adọrọ kịta a na-agwa gị uche gị dị ya ị na-anụ ọgụ kedu ebe ị na-agbakasịrị arụ it's for your own good. Oge a na-eme believe what ndị nna anyị fa na-ebelieve ya ka eji esend ụmụ okorobịa jee netara anyị ebe na ma ya afụ mmiri ebe a na-akọ onye ugbo ya aka etu a ka Igbo si wee jebe obodo oyibo bifo ejebe obodo oyibo etu ndị Igbo si eme mgbe ndị ọcha butere akwụkwọ a obodo na-enwe agbakọta ahọrọ mmadụ na-abịa ịtọ zijie ha ejebe anyị na skuulu obodo na-atụkọ ma nne ya na-ebujire ha bụ ihe niile obodo na-eme ya onye a jesịa chighata ekwuo n'asụsụ be ha nekwa na ihe ifo nekwa na ihe ifo na ọ dịkwanụ mma ha kụzie one or two ha mụtara di ya afọ ihe dị iche ha kụzie afọ ihe dị iche ahụrụkwa mmadụ one ma one send ya ndị a gụsizie ha nwee chighata bata na the community kụzibezie elu ndị nọ na the community direct today anyị ka na-anya ka anyị fụ ihe dị iche n'ihe anyị nwere na be anyị na nke gị nwa akpụ bụ ihe a n'isi nke ị na-eme introduce ọfụwa o nwee ihe anyị fụ onye jee mụta obunata ndị a jere akwụkwọ before
jelu mụta bịa na be anyị na-akụzisi ya. Anyị bịa na western world ebe anyị ka ejechara western world gịnị mezi gịnị mee ịdị ready ịnata bịa kụzielu ndị nọ n'ụlọ ka ọ bụ iji ruo 65 years 70 years in all just you and your family. Anyị na-ekwu okwu generally of our well-being na-eti ihe ọnụ bụ onye ala. Nwanne m problem anyị nwere n'ala Igbo dị SS. Problem anyị ka ihe anyị ji wee na-etikarị ọnụ ebe a bụ not to awaken the dead spirit, to awaken them. And once you are awake, or to your own benefit, not to my own benefit, in a way it's to my own benefit, because ọ ga-adịla very easy ime onwe anyị understand na ihe anyị na-eme n'ala Igbo bụ Igbo fụ n'anya okwe. Onye mụrụ nwa kpọrọ nwa ya na-ekwensu abaga anyị n'anya, Igbo fụ n'anya okwe. Some of you ọ na-abịa ụwa in our own time na-ege ntị ka ị na-anụ egwu a na-agụ na ọ mụrụ nwa kpọrọ nwa ya na-ekwensu abaga anyị n'anya, Igbo fụ n'anya okwe. Pom tim tim pom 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 o tim tim pom. Ọ mụrụ nwa kpọrọ nwa ya na-ekwensu abaga anyị n'anya, Igbo fụ n'anya okwe. A na-agbalụ gị ọkwa na ekwensu abagokwafa anya ahụ. Anything can happen now. Onye isi aka nọ n'onu ya nwere ike ịlụ at any time. Onye ọbụla mara ka o si nọrọ ọ ihe eji mara Igbo. Power na concentrate na be anyị. Oge a ka eji etest power ịmalụ nke iji wepụta ya. Ife a bụ ife anyị nwere enwe anyị kwesịrị idozi were ya mepụta ezigbo ihe today. Asị ndị ahụ a na-atụ egwu na Naịjirịa na Afrịka niile anyị kere ha ji ya wee mepụta na anyị ka ji ya enye mmadụ enye ule, anyị ka ji ekechi okorobịa batara Naịjirịa na ọkwụ ọdọ ya ebe ọfụma, anyị ji aka ji ekechi agbọghọbịa na ọya anụzi di, anyị ka ji ekechi nwoke na amụ ya mụ ekeni ekeni, anyị ka ji eme ife ọjọọ dị iche iche. Power dị ka eke isi eyuzi ya. Nwanne m echi ịgwọ ọgwụ ebe ị ya agwọ ọgwụ nọ, ndị dibịa ahụ ị nọ na ị na-afụ chalenji ha, gwa ihe ha eji ọgwụ a mere ọ ihe ha na-arụ, ihe iwe ọrụ bịara ha ka ha rụrụ. Na-ege ntị, agụụ dị n'obodo. Some of them otu a mmadụ nwere ike isi dị tempted ile nwanne ya. Agbọghọ bịara nwa ọmụ pụtara n'ike lee nya ele. Otu a ka dibịa si nọrọ ọgwụ abụ ọgwụ ọjọọ, as long as ị ga-enye ya ego ọgwụ ọlụ gị ọ ihe ọ na-arụ. Ọ maara anya mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Challenge zie ya ka ọ were ọgwụ agwọ ọlụ gị fọ ihe ị chọrọ. Ọ bụrụ na ihe eweta ụmụ ayọn together egwu Igbo onye arụọ ọnya ọfọzie ka o esi na-asụ asụ like machine ị ga-eji rụọ ọrụ nya vokuzie spirit voku nyere gị ya n'ime ebe a. Ichenugo ụdị echiche ahụ icheba ya, mana mmadụ voku nye spirit na njin anyị na-eyi, njin na moto, njin plane. Etu a ka esi voku nye spirit n'ime gị, nke a si na-ekuba na ume n'ime gị na-akpụchara mmadụ wee kunye ụzụ. Etu a bụ ikunye ụzụ n'ime njin. So you can equally manufacture one thing, invent ya one thing, gwazie nwa dibịa bịa ka anyị uzuo power. Ebe ọ bụrụ ụmụ ọgwụ niile a na-agwa alụsị niile a nwere ihe a na-arụ, ha rụrụ ọrụ before when ndị mmadụ yuzuru ya. Ị chọrọ ịkọ ugbo a na-hydroshon na oge emerụgo iwe ha ndị ya obata alụsị ya. After 1 year ifu na dị ugbo na ọ bụrụ ọfụma, ime your harvest, isikwe n'ime the harvest present ya nye ya gift. Ọ gosi na esi agha rụọ ọrụ gị njin, ịrụọ njin si agha abanye ebe a ọ ga-aba. Ka anyị pụtuo ọpe chalenji ka enwee ihe ọfụ etu ahụ ndị nna anyị ha si wee kpaa ike. Obodo eje ọgụ na-adị ọgụ win odi ọgụ. Ọ bụrụ na ị mara ọka nkọrọ nke mee 1968 ị na-adị uturu o nwere ebe ị ga-eje gbada ugwu gbago ya. Ndị bi n'ogbe a kọwalụ n'oge ahụ Biafra war na ndị a mepụta na ya na-afụ saịdị ahụ darkness nye ebe a ndị obodo ahụ. So darkness ka ha na-afụ, so fada abanwu n'ime the darkness, mana ndị obodo na-afụkwa nọmalụ.
a na-afụ n'ọgba na-afụ ihe na-eme ebe dị na-egbuzi ndị agha dị confused na-akwụgharị na darkness. Ọrụ obodo rụrụ ya. O nwere many things ndị Igbo ji wee survive kwa na Biafra war ma ọ bụ na ị mara efu na-eche na ọsọ Ojukwu rụrụ e wetara weapons mee nka onye ọbụla na-akọkwa ya na akọrọ story a ma gbaghasị onye Igbo obodo dị iche iche nwere ibe a ji wee chere onwe ha. Ife mezi bụ na immediately after the war na anyị gbasasịrị too much for survival. Obodo dị iche iche ka anyị tinyesi isi. Anyị ji wee tinye isi a bụ na anyị chọrọ ka anyị welụzie aka anyị kwala onwe anyị ụzọ n'ịba maka na anyị nweta onwe anyị n'ịba. Nothing was working. Anatụsi ndị Igbo ego ya niile. Positions anyị in civil service anatụsi ya. Demote of ranking officers. Mee niile tibusie ma musicians ụmụ ya na-agba egwu ya. Ebe na Enugu ebe asef ya na-akpọkwa n'egwu nwa. Iyotago. So onwe ka ihe esi wee arise o mezi many professionals, many artists, nya stars enwe agụ bịa na abatalụ na epụta bụrụ jita asị na eno ya agụ. Mana mgbe ihe dị mma ụbọ na une ị na-akpọ ụbọ na une a na-atụ akpụrụ ego. Mgbe ụbọ na une dị nwe ya na-akpọ ụbọ akwara enwere une many things. Mmanụ egede maka ị na-eji esuru egede na nwe ya na-akpọ na egede nke a sịrị mana suru egede bụ egwu mmụọ. Ihe maazị na ọrụ nwere egwu egede ya na-akpọ egede bifo ụmụ nwaanyị ekuke a na-akpọba egede ebutuo egede ụmụ mmụọ na-ebere ebere ịnwe ahụ ma cross that place. Ịbụ na onye a na-akpọ egede na-akpọ ya n'abalị ụmụ ya na-anakpụsi n'ụlọ gbachisie ụzọ ya ụmụ ya nakpụsie nya nwa nọrọ ọkpọba egede ụmụ mmụọ niile dị iche iche aga nọrọ n'okirikiri ya. Ịgafee that moment ị ga-efe ilu dị mmụọ ma na mmụọ n'ebe a akpata oyi ga na-ama gị ọdịwa dị ya ọ na-esi isi ọkara gị aka bịa dọnọdụ ya maka na ihe ju n'ala Igbo bụ pawa. Onye ọbụla na-express nke ya aka anyị siri na ihe mere anyị o ji wee dị ka asị na ndị ọcha ihe mere anyị bụ na-disrupt our movement, disrupt our civilization. If not ọkwa mmadụ bụ ndị ọka ọkwa ndị ọka akpụrụ egbe ọ bụ ndị ọcha akpụrụ ya ọka. Igbo mere many things na-eme travel without aeroplane na-eme ihe ọbụla siri ike ọ na-eme onye Igbo ga-eti sekuriti n'ugbo ya banye iti isi fụ agụ achụọ gị ọsọ agụ achụọ gị ọsọ m na-agbago na-eput kọl na-ajụ mpago kịta onye bụ na asị gị omenala na-aghọtasị ya ọzi ndị omenala meziri megidezie ndị emume omenala megidezi ebutezi oke wiki mbezi onye ọbụla wiki na everybody. Some people achọpụtazie na alụsị a ha debere ebe a is costing them a lot iji nekwasị ya anya nya the weak ones na-ege ntị. O nwere ndị kwechiri a ga na-enye ya ọbụla ọjọọ. Even today anyị nọ o nwere some men dị ready nna na ọ bụrụ na alụsị akọ ga na-egburu efi na-aba every December ma ihe a na-eme na-aga aga ya ga na-egburu ya na o nwere men na-eme ya nwa ga-asị gị efi ofu efi 400,000 ya 800 nne ya nọ na mortuary since 2 years ka ị na-akọla akụkọ efi amara m na-aghọta ịkwapụta mamụ ya ọ ga-eji efi du mamụ ya na ihe ndị a niile ọ hapụgoro nwaanyị ya ebe a. So ọ bụrụ onye aka ya na-akọlụ na ya eji ibe asetụ ọ dị from time to time na ọ na-emegideziri ya ka iji wesịrị na ụka so na n'ụbọta adịbe ekwu ya n'ụka mkparịa ndị ụka mana ụka so na one thing mere anyị ji wedizie week nke ikpeazụ a na onye Igbo abụghịzi onye Igbo anyị just dey like ordinary people. Anyị bụzi ordinary people. O nwere ndị kpara ike n'ụzọ dị mma. O nwere ife a na-akpọ ọbịara egbu mgbu onwe ya ọ bụ ka ọ bụ na mana ihe a na-ajụ bụ na ọ bụ ajọ ọgwụ na ọ bụrụ mana ọ back to Sunday na-eme ebe a onye bụ ọbịara egbu mgbu onwe ya a na-emebu ya bifo no English ka ị na-asụ ya ka ọ English ezuba me na ịghọta ama ọfụma. Ọ bụrụ ihe ekwe ka anyị sụ Igbo maka na mgbe ụka abịa bụ Katọlik na Anglican na ndị ochie ọ Igbo ka eji akụzi ya ka anyị ji wee ghọta ya etu anyị si ghọta ya mgba ndị mbụ ghọtara ya ọfụma karịa ụmụazị kịta apụtazi gụba akwụkwọ sụba English ịwọchebe na Pentikọstal a na-asụ Igbo na Pentikọstal man of God ọkata ọsụba Igbo ife emegide otumeje esokwu sụba oyibo ekwesịrị ịghọta na ọrụ emebigo na Pentikọstal anyị asụghị Igbo a na-achịgwa na onwere ihe dị iche mana anyị chọrọ ka anyị ife dị iche in a positive way ọ dịkwa nwekwu ihe dị iche na imezi introduce ihe a na-agbazi ndị mmadụ ala which is fake miracle. E nwere chọọchị na-adị eme miracle
that man who Reverend Father Butra Bukola Sinina. And we'll get the other bishop Yako getting a mock. I see you never kakako. The live with blessed sacrament. The man another. Why not the mother that on Sunday? Man, if all there. The man say, do mass in the Catholic over the opera. Why not the mother that was so car? Can we have put in a blessed sacrament? Yeah. Also, now maybe you we have here Pentecostal will introduce Catholic and Anglican and feel on fire ballast. I join the back. Fake miracles. Here they will proof. I don't get why in a simple face government. Government about them. How are they together? Can you come and get Sigano Noka, singing Noya, one time while singing out near Elena, near Elena, near Elena, 5. My police news everywhere. Police everyone case may arrest. Why are not? But I want them now. Kono na funu here. I am saying they are blue mother. No, okay, but the testimony they are blue mother. Police actually may arrest. DSS I will joke here. Now what for you? Hannah benediction, thank you. Also on Sunday, I have a benediction, blessed sacrament. Why not about to send them money? If any now borrow, or if you have a walk and a fat, Naki Patanes, asking a mother under anointing, or do you call a big deal? Oh, I can't abide you. The mother look at you, go order, Ngabo natural, and when Ghana quack. Aquaria or Pagariba was both, and I wonder, Gazy here, now Pagari. Hell to get the normal, where they are here, get a part to sleep. Ah, Carefrey, Yabuda, you are going to make what to go back. I have a no new. He must get one get about anointing. But an anointing be English word. Muhammad mini Yanibo. Macan anointing and a quiver. Anointing and a quiver. And I know you okay now run actually each king. A may anoint there one like Nathan the priest. Zadok, who the priest. Now Nathan the prophet in the Bible can do. Anointed Solomon. But she years. So Kegana, Manuel Metuana, only boy I can do side in King. Akaji micro maybe. If I had so more anointed on car. Money upon a boji, more bony woman. You are going to make it Pagaria, Ajukana where. And then you have to go on your TV store. Not every poo, the microphone. Speaker had their side in. I've asked on pot. Poo. More hanky can matter just to do like this. In 1 year, can one watch him bubble or no, I never 1 year that. Even when they are Nigeria, there's a Saudi now why draw. With the stars in the go see me. Saudi, by Jesus, okay, now why will Jesus drop? You have anointed, if I say here, never the major accused. You didn't anoint him, never not able of mother. You just fair and the Saudi. Go out and allow that field, Kai flavor good. You know, easy young women, Adama Python dance by. Easy, Ejide na ndika no na achega di case ya. E gbagota Abuja, mgbe engineer be suggestion ihe ya eme. Ijide nya power no. Bosi aka from amobia. Nke gbagota na agba egwu, o ha gbakatazi ode aka na n'ihu Dona Masters. Ya bo ga gbakọ egwu emeti anka. Oda. No, the camera bubble as usual. Or bro, the same people. I'm going to slam what I said on the club. Oh, man, I ain't here. Oh, and Kenya, a book when I will around or watch about here.
nke gbagota ka ọ gbachala egwu ebe akpatu onye ajụ ka a na-akụ ụnụ anyị nwere ya n'ala Igbo o nwee ego eji egi ya ọrụ ka ndị dibịa na-eri ụnụ ije nkịta sị na ya mere nke mere nke a mmadụ bi ịbụ nwa ezigbote mgbada ihe a bụ akwụkwọ dị n'ime ọfịa ka a na-akachite ihe emezikwa ya suolu gị esuolu mee ya nka mee ya nka o suo ya nye gị ebe ya kwụsị ụgwọ ọbụla ha nke a ga-eti ya ma ọkwa narị nke ma ọ na-eyi aka ihe niile ịmanụ ka isi eyi uzu ya ndị ọcha bịakwuru dee nke ha ede a na-asị na o ji wee dị na 7 books of Moses akwụkwọ nke anyị arede nke anya na echi je mmụọ onye abụọ iji je mmụọ ya kpatara mgbe mbụ dibịa pụta o nwere ihe ọ na-arụ eji mara ya ịbata n'obodo si na chọrọ ịfụ dibịa nwere obodo ajụọ kedu ihe bụ mkpa ka ihe na-eme ka ị chọrọ iwe si na nwa gị na-achị nwụnarị afọ ya ajụ ọgwụ ka ego ịkọwacha amago na-amụ afọ na-eme agba gị jebe na nke nna anyị odogwu akụ nọ ya na-eme ijegide ruo dị efosi ụmụazị akpọrọ bịa ịgbapụje kpọọ nke bụrọ nke gị bịa a na-agwụ ya ebe a amara na ya ka dibịa a na-agwọ nọọ ihe na-eme n'afọ ọ bụrụ na ere gbajiri ọkpa isi n'elu daa tigosicha onwe na akpụkpọ gbajiri agbaji asịghị gị jebe na nke Ogbuefi egbara anyị na-eje na iru efu ndị nke ha ka nke gị njọ efusi ụmụ ọkụkọ ejide gbajisi ịgbakwara ndị a na-eji ọkụkọ agbaji ọkụ ọ baga anya ekwọrọ ndozi ha nwụta ọkụkọ agbaji ọkụkọ ahụ ọkpa rapịa ụbọchị ọ bụla ọkụkọ ahụ ụkwụ ya dị mma ụkwụ nke ga dị mma gbọọ ndị be anyị ka ọnụ na-amụrụ na ọ na-eme na be anyị ọ bụrụ na esi na-asị ime indikeshọn ka mma na-asị ọ bụrụ na ekwetara ime lọv ka mma na-ekwetara ịgbaji ọkpa jee na be dibịa ọ na-etiriti gị ọnwụta ọkụkọ gbajie ọkụkọ ọ bụrụ na aka gị ọgbajie nke a ọgwụ ya tụgide ọkpa ụbọchị ọ bụla ụkwụ ya dị mma nke nwe iburu utego na-ana anyị wụcha pawazi ndị a niile yes ibe nkili oke na Coca-Cola dome oke mgbe Kristo ya kilomita bịara 2014 o mere na FMB Stadium either 14 or 15 ọ dịka 2014 na FMB Stadium I was there that night mugide anya chiefu meji burugo ụmụ wee na-abọ jeje ezu ike thank you for corroborating ọ ka anyị si eme ya so the same powers ahụ efuru dị na Bible power anyị kwesịrị iji wee rụpụta ihe maka Chikanna agba anyị kwesịrị iji power arụpụta ihe ha ji ya wee rụpụtasị ihe some communities nwere mmiri taa ọ etu a ka esi wee nwere mmiri ife nna agwa gị bụ echi confirm ya na-akpọ okenye na be unu ọ bụ obodo na-enwere mmiri eyuzu power mee 1 or 2 mmiri ahụ wee dị taa anọghịkwa obodo ị ga-eje fụ na mmiri ahụ apụgo na agwa na mmiri nọ bụ ebe a bifo na mmiri ahụ nọzi o nwego ndị were ya ya ma nwere ike o wee n'iwe wa unu chi kpochighati azụ na unu ga-akpochighati azụ in a different dimension ọ dịgo used to unu nwa ọ nọ n'obodo unu ga-eyuzu nwa ya in a different thing some people unu nwaanyị ọtụtụ den nwaanyị 5 nwaanyị 10 ọ power ka ha use this same power ka ha use na ya pụta na bie fụ ebe ụmụ ya na-abụ na anụ ọgụ ma ọ fụ ebe ndị nwunye na-akọ ọnụ you can never see that ya na-agba a na-akọ ọnụ bie ndị nwunye enwe ike ịnụ ọgụ yotago ndị nwunye enwe ike ịnụ ọgụ ha da-anụ ọgụ ọ dị same power ka eji wee mee isi ajụ onye ọbụla oyi ihe ọbụla efuru a na-arụ ya arụ a na-eticha ihe eticha afịa ọbụla a na-apịachi ya apịacha some people ị na-ene dia life anya taa ọ na-asọ rịrịrịrịrị apịachala life ahụ apịacha etichara ya eticha
When the way power bonus from the devil. When I go with no case, all power belongs to Jesus, all power belongs to Jah, all power belongs to Jesus, all power belongs to Jah. When I go and kiss the potato where would they be to the devil? Oh, yeah, but mindset, yeah, not try come back. Power day, power day. Electricity chalk go see again. Over the same electricity the red bulb, it white. It's all white or natural white, it's all red or natural red. Power draw 2. Power 1. Kono bros the same electricity ji iron aqua go sie nni. Tie mmanya go mmanya fridge mmanya ju. All bros the same electricity double. You can imagine electricity na power na na double mmadụ si na ịchọ ya. Onye ọzọ ji the same power. Awayacha bie tape the whole wires, tape onye achịkọ onye ọnụ or dị together. This nke nwe eje na nke power wire niile ebe ekoyi nke onwa nke tape rete. Echi nke a metụta nke a spark ụlọ ga-agbọ. Asị na eletrik. Emezie maka nke nwa ekwuo na ya ewe ọkụ n'ogbe. Yes, you are highly welcome, son of the soil. You are highly welcome. Ọ bụrụ na anyị ghọta onwe anyị in a positive way, ya kala anyị mma. That's why I don't like negative people. Ọ bụrụ na m nwere 1,000 followers, mmadụ nọ organic follower ka m nwere. Ọ bụrụ kpotaba, ị na-akọ n'elu, a na-akọ n'ala. O nwere ka esi na power is from the devil. Or devil create the power, o ji wee si from yawa. Onye bụ devil a na-atụ gị ụjọ. He analyze go that devil. He analyze gị. Ị mana ụbọchị ịpịalụ nwa gị italifi correct ya, mana nwa na-afụ as a devil. Nwa gị na-apị italifi correct anya ọfụbago as a devil. N'ihe papi abịa ya pịa tiri ya mee ya nka. Mgbe ọbụla ọ na-alụ ihe inyi ya, ị na-emebi ya. Ụbọchị ị ga-eji na-ayị nwa ahụ wanted n'anya ya ịbụ onye ọjọọ. Onye abụ devil ị na-akọ na. Ka anyị na-asụ English ka anyị na-aghọta ya. Ịghọta m ọfụma, efu na ya enwe need ide akọ ihe anyị na-akọ. Anyị ga-adị na mma well. Enwe anything like devil, God. Ihe nwe bụ positive and negative. Positivity bụ God. Negativity bụ devil anyị na-ewu. Ndị na worship taa bụ ndị take positive steps. If anyị na-ekwere ka onye nwa take the step mee dị successful. Jide ego taa. Ọ nwere ndị kwu si na Big Brother Naija si ndị a short na ọ dị moral na ọ mee nke a. Some na nekwa ileba ya anya kịta ka ọ hepụ ha. Ileba ya ekwu na ya eji 12 million naira wee kwụọ tithe maka na o win 120 million. So 12 million na-agagodu for tithe. Chọọchị ahụ na-ejekwe ha kwuo na ha ya ewe ya na o wetara the money in immoral way. Ka nnukwu na onwere ya na-akpọ immoral. Nke bụ pastọ jụrụ ya mbọsị aka ya agbagbu. Ndị authority nọ n'ụlọ ụka ahụ ekwughị n'abalị ya. Dejire the girl letter. We are not assassin gburu. Agba nkịtị nọ. Ife anọ Holy Spirit gburu. N'onu ụdara. Na gị weta the money. Na enwere ndị orphanage ma ndị anyị edozie dị okwu. Ma na ndị a bụ psychologist. Na paaki ahụ ha nwere oratory ability na a ga-paaki si agha. So due to na akọwa alụghị ọfụma ka iji wee na-misunderstand the whole things. Mụ na gị bụ God afụla anya maka na ọ n'ụwa a ka anyị bi, ebe a ka anyị bi, ebe a ka anyị na-survive, ebe anyị nọ na ka anyị ma onwe anyị. After this place anyị amazi onwe anyị. After this place anyị abụzikwa ife anyị bụ.
for us to return again. Oge nji before bịa ama onye ama na ọgwa m nọ n'ụwa ka nji malụ ka ezie na ego obi ike na mbụ na ahapụ ụwa na mma gbaga ebe mma amanụ biko ama nga oge nna abịa ebụrụ nke a mụ na gị mata na o nwere mgbe oyi eruzef efu m na o nwere oge oyi eruzie na efu m na-asị na onye adịkwa ka onye maka o nwere nwa efu m n'ihe ala ka nna aba na bankị asị ọ na-ene m na-ene mụ agbago ihe ọ na-ene m n'ọma n'ọfụgo n'owe m ọ nekwa ma wepụ wee sị nna ka ihe ọzọ ọ sị m n'onwe n'onye yichara ya n'onwe n'onye ile nsị anya ọsị m n'onwe nwa anyị nọ kezi a na-akpụ ya kezi akpụrụ n'owu na South nsị ya ọsị ka maka eji slipas iri ndị ka na-agwa ya na ya si a na-ezinụlọ ya ka achị ọchị wee sị ya anyway ihe dị ya n'owu Igbo bụrụ my brother ọ sị na ọ bụrụ na a gwara n'owu n'ọnọ na South Africa si a na-ezi ya ka m bịa kọba ọnụ ebe nnọ so o nwere onye maghị ebe anyị agbafụkwa gị n'ụzọ ọ na-asị na onye adị ka ọ dịka onwe ebe mgbe a bụrụzie ebe anyị ga-afụ ma anyị bụrụzie mmụọ onye na-afụ mmụọ ka ịbụ isokwa na pawa niile a na-ekwu ịbụrụgo spirit pawa a na-ekwu bụ spirit ịbụ mmụọ as a positive person ị nọ on the positive spirit ọ spirit ga-eji na-arụ ezigbo ọrụ ma ị nọ on the negative ọ ya ọ ga-ebu devil adị ebu descendant of that devil ị nọ the positive side mee chi jiri eji ka ofo mee ife ka ife yie ife ọnwa nke ịbụ dike ya ghiri na-ebe etu a anyị nọ n'anya anyị a ndị be anyị na-anwụ tọkọ anyị na-anwụ everyday na-ebi tọkọ n'ụmụrụ a na-eche esi ife nwere isi anyị bụ epostu gbasalụ that king that eze ndị Igbo eso n'ofu ya esi eme vidio adị m against ya ndị Igbo na-enwe eze everywhere eze ndị Igbo na Abuja eze ndị Igbo na ala Hausa eze ndị Igbo na Ikeja eze ndị Igbo na Mafolugu eze ndị Igbo karịa I don't like it mana eze ndị Igbo na Ajaoye steeti ya o kwuru okwu gọọmenti akwụrụ ya mana ibe ji wekwụrụ ya bụ maka na onye Igbo mụ na gị ma ife okwu bụ na ọ bụrụ na a ga-eme ya ka ọ bụrụ ndị ESN ka akpọta ka babụrụ sekuriti n'ahịa chekwaba ka ihe ndị Igbo ka hapụzi imebi o kwuru ya gọọmenti alaikiri ya eteke nke ya too serious ọ bụkwa na ndị ESN nwa agaghị abịa ya wee na-ekwu ya na ya emekigo plan already and ebe investigation ka ama ma ụdị plan ahụ ọ dị ya ma bụ anwụrụgodi ya debịa sisi ahụ nwụrụ ya afụbezi ya mana MC Oluoma kwuru okwu Igbo niile ebe niile onye gwara ebe na-agba agara nke okwu na-adịrọ mma ọ gbakwa ihe ndị Igbo na-agabiga ha na-agbasi ihe niile ọkụ o jekwakwuo ihe o kwuru onwe ihe mere ya okwu okwu na ya ama ihe asọpres ya dị okwu nke aga mana nwanne m na ahụ na ebe anyị na nwanne anyị a ka m kwuru okwu ya ihe gbasara ya bụ anụ okeke ihe anyị ga-eme ihe ya ekwere ya ndị nwaje ekwubeni ya ọbịbụ bụ na Ebuka Obi ya ekwu ya mgbe ndị nwaje ekwubeni ya ụfọdụ na-aba nwaanyị oge ji wee ya bụ eze ndị Igbo ọ bụrụ ọ bụ eze ndị Igbo tiri ya n'okwu ihe ahụ o kwuru na Obi kwuba nke ka nke ahụ njọ asị nwanne gị ihe o kwuru ọkwa for the interest of ndị Igbo niile agbanyeghịzị na n'okwuru okwu ESN ị na-ala ikoro nwa na-ala ikoro onye nke a na-ala ikoro onye ọbụla na-ala ikoro nwa ọbụla na ọkpọtara na-akpọta ọ bụ asị onye nkwuzi okwusi gbuo onye otu ọ na ya onuba mgbe anyị ga-ajụ esi ya ọnwụ echi anyị ataipụba RIP n'ike si suppose nkịtị a ga-eme ifu 20,000 comments ekwuo n'okwu ka anyị mụrụ ihe a ga-eme ka ọ pụta ọ bụ lọya ka anyị ga-achọ anyị atụkọ ego chọọ lọya ka lọya jụọ okwu ya ka ọ pụta jee miti ezinụlọ ya ọ bụrụ bel anatagodo a na-ejezi kesi ka ọ jefugodu ezinụlọ ya hapụgodu ma ọ bụ eze ndị Igbo ma ọ bụ eze na onye Igbo ka ọ bụ ọ nwanne nke mụ na
anya enwere religion fachisi ya isi afọ ahụ ịnụghara mkpụrụ ebuka a ọ bịaghị n'isi ọ nwe ihe ị ga-emegide n'ụwa ka m kwụsị ịgba afọ ebuka ọ pụtago obodo ọpụta anụ onye Igbo ọ dị ya ma ọ bụrụ onye Yoruba nationalize ya dị ya fọdụ ọ bụ onye Igbo ọ nwanne gị agbaghị mgba onye ga-agbaghị mgba onye ga-agbaghị mgba n'ohu traditional ọpụta traditional nke ndị Igbo onye meziri mouthpiece ndị Igbo fight for tradition ndị Igbo ebe m ahụ ya ekwu okwu tradition ndị Igbo isi ike ọ dị iche ọ tọrọ m atọ ọ mma ka ọ ka mma exposure ka ọ ka m kedu ihe ọ ka bụ ihe a o ji bụzie na ya kwalifayịrị ya na okwuchi okwu ihe dị na Israel obi mgbe o ji kwuo nke dị n'ala Igbo iwe gee ya ege a na-akụ ụdị aka akọ na anyị nwere omenala nke anyị ịbịa na omenala anyị eti ibi ọnụ ụmụ onye ọ dịrị iche ịlaika ihe omenala anyị ịbịa fere onwe ndị bụ ụzọ na-ekwu okwu omenala anyị kwuo nke gị na different way ọ dịzi iche ọ dịghị ebe anyị na-akọ ọ dịzi iche iche oke sensi a onye butere taa na ịbịa ụlọ ụka enwere Nigeria different denominations all the more than 20,000 ejụọ ihe niile a na-afọ ọgwara ofu ahụ Jizọs a na ofu ahụ ya Church of God, true Church of God, Church of God mission. We are made to a full Church of God. I am going to Church of Christ, Mission of Christ, Christ mission, Christ living ministry, of Christ living mission. I am going to change Gidia, CAC and Ebubego, Arab government, each already register. Every day, come to my ministry, come each on easy money, each and each. Ngiri ka ị na-esi ebe a karịrị nna bụrụ ezigbo mmadụ iwu bụ na mma bịa bụ ewekwa bịa bịanụ na aba anụ ụlọ nkwụ ebe a nọ bịa gwa bịa nna ị na-aṅụkwa mmanya a na-ese ebukwa maka mama nọ n'ụlọ ụmụazị a pampas garazikwa alụ agba mgbe ebe nne si ruo ya na ọka ọ hapụ dị ka ọ na ndị a na machọ aka ba lee mmanya ba ife onye nkwụ na nna mmanya egbubegokwadoro bịa naba ụmụazị amagbuo aka na akpa n'iro ị na-ese ebuso. Yes, ya ka eji wee bụrụ full gospel businessmen ife nwa jedebe n'ọba afịa. You know what? I nwere some certain things bụ na anyị na-ekwu na be anyị anụ n'ọgụ hapụ ma ọ bụ pastọ gụ ma ọ bụ n'elu ọbụla ya gee ntị na there is point gee ntị na point dị n'ihe a na-ekwu. Kedu ka steeti dị ka Imo steeti efere ihe na-eme di ya since how many years? Anyị cha na-ebe akwa na-afụ etu o si adị ka gọvanọ Okonikwe wee kwue ebe ọ na-emekwa campaign promises nke o mere na promise ya before ọ bụrụ o wee bata as gọvanọ nke ọ nọ n'ime o nweba nke o mere o wee si na ọfụrụ ụzọ ọrụ ụzọ a na-ada agabu aga for many years n'ọrụ ya sharp ọ bụ na-esi etu arụ ya since anyị ma enwe problem mana ọ maka na ada arụ ya kpatara anyị ji enyo ha anya ịkwesịrị ịrụ ha ịfụ na mkpa niile ọ kwere ekwe na ọnwa nke o mee ekwuo maka blọkụ ha mana ị na-azụ arụ Kraịst maka na ibi ya n'ogbe a kpatara na ịghọta ihe ndị bi ebe a na-agabiga. Ọ bụrụ na inwe biznes na Owerri ị ga-aghọta na ọ bụ ozikwa etu o si adị o mere ga-affect economically mana onye nke aghọta anya onye ka ndị gọvanọ ji wepụta wee sị na ya ga-eduru mmadụ 4,000 eje na-arụzi ọrụ n'obodo oyibo. Ọ ga mmadụ 4,000 na-edupụrụ ịmakwa na best brain ka ị kpọpụsịrị ya ke ndị ga-afọ na steeti ya Adamu kwunu chọrọ ka anụrụ best doctors anyị nwere agba n'ọsọ n'aba Saudi Arabia, UK, different Canada na Australia nasasịa ke ndị fọrọ afọ ịbịa ebe a ka agba ọgwụ malaria achọ ọgwụ a na-agba ọchịcha gbanyere na iburu naba ịnwụọ gbasa nye gị ego ịchọrọ ka steeti aga ọfụma ka ịchọ gị tinyesie nsọ ntị n'ebe a ka enye ndị mmadụ 4,000 employment na mmadụ 4,000 a na mmadụ n'ọkwa about 12,000 people ga-depend on that 4,000 life a na-agakwa. Ngị nwa bụ pastor you know condemn ba mba na-elekere ya mba si ekwukwe n'ụdị okwu a ọ bụ ebe arịa mba gị na-eme ya nwa ọ bụrụ mmadụ ka ọ bụ
ịba mba na onye ihe dị mkpa na-aba mba. Ọ bụ adịghị mkpa ijere eme ihe ya bụ na m anaghị ka ihe ọnụ na-eme ikunie. Praise the Lord. Hallelujah. N'etu o si wee dị bụ na ịchọba ka esi epenti ya so that n'ime eme offend ka the governor wee bịa na your church tomorrow, ka the governor wee donate n'isi. Ma enweghị ejiwu iwe ihe a na-eme ụmụnne gị na ọ matara gị na ha bụ ofu ya, as long as ha bụ ndị Igbo, ghọta pens ndị bụ na-agabiga. Gọvanọ ka isi eme kedu ebe bụ 4,000 anya chọrọ ya achọ nye anyị ọrụ na ụmụnne anyị agụụ na agụfa. Ọ kwesịrị ịma ebe arịa mkpa ihe niile abụ ihe eji nwa a na-eji ọnụ nwayọ eme. Anyị abụọ weaklings na-ekwu ntọchi akpịrị. Omenala bụ anya bebe imi ebebe. Anya anyị na-ebe akwa ka imi hapụ ibe. It's not possible. Ka imi na-ebe ka ọnụ na-ebe. Mmadụ na-ebe akwa anya mmiri na ha na-apụta imi ya na-ekosisi. Ma ụfọdụ efu ya ọnụ ya asọ mmiri ahụ sitaba. Ihe niile a na-ebe together. Injury to one ga-abụ injury to all. You stand there for omenala, ị ga-stand there for every living soul nọ n'ala Igbo ebe mmiri madebere Igbo. Anyị ga-achọ justice for nwanne anyị nwoke. Anyị chọọ lọya ka a natara ya bail ka o sizie bịa wee na-eje court pending mgbe a ga-efinichi n'ikpe. Anyị kwesịrị ịgbapụta for our brother. Anyị amana ya ka iji nwee mind na-ama ọkụm na agba oji wee were ewu wee jebe na mmiri maka Nnamdi Kanu this and that. Ọ bụgoro na ife mme na m emetara ya, ị kwesịrị ịghọta obi nji wee ji ya. Nnamdi Kanu abụ onye Ọkịja ka o ji abụ ya Anambra steeti. Mụ nwa na onwe m abịa mbụ onye IPOB, mana onye a nwanne anyị nwoke a na-eme ya ka ọ na ọ bụrụ nwụrụ mmadụ. Ejelu m dị ije ikwugidekwu ya wara asọ uru echi mma gwa gị na ije m jere metara mkpụrụ. Enyere m Chukwu ekene n'isi ije njem. Ọ na-ejebu ejidere ya na June 21 ọ dị arabat bunata ya na Nigeria ebe kpoti ya court that day. Ọ nabazia ọ nakpuo na ya otu a zigosi abịa court, mana data October ahụ njelu datin ya ayọ na onye anyị abịa court echi na ọ bụrụ na onye anụnwa na ọ bụrụ na efri ya na onye a na-afri n'ije a ekwe ya m na-echi ya abịa ma gị na ewu ahụ nke mbiri abịa na nke a jide. O jere court mbọsị ahụ ka aka nsogbu ibi ya kwuo ya naba ana o nwezi aka ọtụ ọzọ ga-atara anyị kesi ya. Kesi ọ bụla ị na-ewetazi abụzi aka esi nke na so ọ dịgo free constitutionally ọ dị free. Ihe ọ bụla ya bụzikwe Trump top charges ka a na-ewetazi na fresh one. Gọọmenti si ka ejide ya ka ha wee pile up their charges n'ọzọ ha the accusations ha wee pile kwa ya up wee weta. Meanwhile eji ya mara ọ bụ ma nke ọ dịgo free. Ọ ka ntụmara na Chukwu na-arụ ọrụ na chimụmụ anya chimacha ka ife na-eme m o muvuru the right time meditate the more critical ebe ọ bụ na onwe ihe kwuru na kesi ya which na ọ bụ na ndị ụnụnwa bụ ndị bu ya n'isi de na ụnụ gara m ntị ị na-eme ihe ka ndị Igbo ma ya bụzi a na-emelụ na ọ gara mana ọ nwere ihe mere na onye ya egwu ọ ka ọ bụrụ na ọnya wee wụọ ahụ kwa aka Pontius Pilate na gbuo. Ama ọkụzina na mụ na gị ka bụkwa nwanne mana echi ka ọ na ya aka ọnụ, mana ọ bụrụ ọka ime ọgụọ m aka m nọ on the positive side. Power ya ka anyị were ya na-eme ihe ịrịba ama, ka anyị na-eme ihe marụ mma n'obi ka anyị na-aka akụkọ na-achọ chi ahụ ị na-akpọ bụ chi ndị mba n'elu obodo ahụ ị na-elekwasị anya na anya na ha na-anụ ọgụ na udo ọ dị ebe ahụ a na-anụ ọgụ for how many years na-anụkwa ya na-akpọ ha na 1947 nke emere establish 1948 ọgụ dị 1957 nsogbu dị etu a since then a na-anụ no peace 2005 kwa nna chek ya 2000 and gịnị kwa ebe 2021 udo adị mana ebe ahụ ka ị na-ejira wee kpọọ ya na nsọ. Ngwanụ m ihe dị nsọ ebe a na-anụ ọgụ steeti
njọ ka njọ nke nna ya na-adịrọ nsọ anụ ọnụọgụ ugbo nọ n'ebe a ugbo one ka anụgoro di ya ịgba ọba mkpọkọrọ agbata obi were ya gbara bọọlụ ma idozie ya ọfụma onye bịa fụ ọfụna ọna ọfụma nyere gị anyị dozie nke anyị ọ ga-abara owe nye anyị respect fuel ma agwụna anyị ya gba fuel anyị dozie nke anyị ọfụma ọ bara anyị enwee prestige before ndị mba dị iche iche ya ka m ji dị proud na mba onye Ọkịja na mba agwaghị ya ruo echi alụsị Ọkịja nke a nke eji mara anyị kedu nke eji mara ebe obodo niile dị iche iche mana Ọkịja nọ mara na o nwere ihe anyị na-emenwu kedu ihe mere na o nwee ihe eji mara obodo na o nwere ihe imenwu nothing itonuo ya down ị ga-ama na ihe a bụ seat of power many people abịago were ezigbo result na Ọkịja ọzi ndị jelu nke ha na-agara ọlụ na-akọ akụkọ a gọvanọ Anambra steeti edutere ya di ya gọvanọ Abia steeti edutere ya di ya and other governors na-abịa na amụrụ a na-abịa under disguise and many prominent people na-abịa di ya mana ị nọ na-atọ ọnụ chọchọchọchọ ofu ihe ị nwụrụ n'ala Igbo ka ị mebie ya sisi ofu ihe ị nwụrụ n'ala Igbo Ọkịja ịma na ọ dịrọ 2 ịkpọ ha na Ọkịja afa ebe ọ bụla ị kpọrọ Ọkịja onye ọbụla nwere ka o si ene gị anya o nwere ife ịbụ na ya ka a na-achọ ka egbuo dị karakta mwesị gị na ọga n'ihi emeni ya kama esibe ma ọ yọrọ nkụ niile dị n'ọfịa ga-agwụ ọkwa ịbụrụ Ọkịja esibe ma ọ bụ na ọ yọrọ nkụ dị n'ọfịa ga-agwụ mụ bụ onye Owu Igbo na-agwa gị ya taa ọga iwe na-agwa gị taa ọkwa ifuru wepụ aka n'ihe ọjọọ ma ịjụ arụsị gbuo ohu ọ ga-mma gba ya n'ọkụ ka adapụ efe ya ọmara ndụ m if I don't show you ka adapụ efe ọmara ndụ m ndị shọ na-arụsị agbụrụ agocho kesi you ajara ya wepụ aka n'ihe ọjọọ ribe ego ndị mmadụ gwube wayo sebe asị ribe ego ndị mmadụ na-ana ndị mmadụ adịfa n'ike na-egbu mmadụ na nzuzo na-agbagide mmadụ ibe gị ogwugwu akpụ ga-egbu anụ ọmụnwa personally ga-agbanye gị n'ọkụ Ebuka na warriors ya niile ha pụtazie mụa na-agwa gị ya abụ ife abụ ife ka eje kechi mma gwa gị na mbụ onye Ọkịja na mbụ onye Igbo ka efu pawa ka pawa ja mụọ pawa ọkwa ịmụrụ polisi nwa amị ka anyị mara ebe ijerebere ka mara ụbọchị ibido ka a mara onye bụ na onye who knows who ịchọ ka obodo tradition anya ya obodo tradition to the core iwe na fada tansi eniri eni agbakwara ozu ya nọkwa n'ime anyị ijegidekwa ruo na Rome ozu ndị nwụsịrị anwụsị nsi nọdị a ị na-agbanye ya n'ọkụ nke a bụ problem mana ọnwụọ ebute ya n'Ọkịja iwee pụta a ga-agba mbe na abụ nke bụ oke o ruo na mgbe onye ndị amụma Baal na Elaịja ga-ama aka ọ ga-azuzuo ezuzuo ka arụsị gbuo ohu ka ebulata gị n'Ọkịja na Owu Igbo TV ka mma agbanye arụ onye ahụ chọziri ịnyụ anwụ ya nyụọ dị anwụ ka ọ gbaa ya n'isi nke adịm ekpuchi iru wee na-agwa gị ya onye ya anyụ anwụ ya nyụọ dị anwụ na adị anwụ ya agbụ ya n'isi ka ị mara onwere Ọkịja ji bụrụ Ọkịja ọkwa mụnwa na-agwa gị ka m mara ụmụ ihe onye ka ebo na-ebi ya mụọ Ọkịja aka ebi Ọkịja owu ebe n'iri ịna ife ma bụ gị bụ dibịa uche gị dị ya ezuzu rụọ ọrụ ya si dibịa kwụba aka gị ọtọ amakana ụma ọga amana ụma ata ka akpa dibịa ma dibịa amana ụma akọchie oke ọrụ yes anyị chọọ na anyị chọrọ ime omenala onye ọbụla apụta anyị ama na omenala ka anyị na-eme ihe agbado ukwu n'Israel gbado ebe nwaanyị ga-eji si na be anyị bụ abụrụ ana nsọ nọ nke nube ana nsọ eto ọnụ ọbịazie na na-arụrụ arụ na-eprotekt so ndị ohi na ndị ama bụ ndị chọrọ iprotekt ma ichi iprotekt si bụ na ahụ ụlọ ụka ọbụla Lagos nọta n'Igbo ị ka na-agbado ibu na taa onye masị m gịnị ka m mere nye ma obere gịnị n'ala Igbo ọ bụ etu a ka anyị ga-adị ọ bụrụ na anyị chọrọ idozi be anyị apụta injustice niile dị na be anyị na-eti ya ọnụ o nwere ndị na-agba mmadụ pin
na-scrutinize na-disgrace onye ọbụla. Ndị agha bịa n'ụlọ ụka bụrụsi ego bịa, most of them zuru ego ahụ ezu, most of them ego a natara ụmụ nwaanyị ndị ọcha, most of them ego rụrụ arụ ka a bụ wee bịa n'ụlọ ụka edoneti ego nke a ire ya nara ego ihu moto nara. Today ha bụ 60 ka gbacha na moto, iche na ha bụ ezigbo mmadụ maka na ọ na-afụ ụnụ na-anya n'iru emesị mmadụ nka na asọ anyị nwa bụ ndị omenala na-agwa mmadụ direct ọgana bụ onye arụrụ ala. Gọvanọ Soludo nke Anambra steeti jere Ọka wee nọdụ n'iru dị eze nke ama mgbe eze ụzọ ya ka ọ nọbụ ya wee nọdụ n'iru ya wee na-agụ ya na onye akpọrọ ya onye bụ igwe bụ onye gọọmenti nyere satifiketi. Ebe adị ọrụ ka ibe Soludo ya eme maka nke ọbụla agbagharago nye ụfọdụ mmehie ya, ọ bụkwa mmehie ya niile n'ụfọdụ. O nwezụrụ wee na-agwa dị nwaanyị n'ihu ya sị na mụ na gị dị na mma gwa ndị mmadụ onye akwụkwọ ọhịa ya ọ tekwa na ebidoro ma mgbe ya nọ na Central Bank yo. So ihe dịrị ya bụ na onye a recognized bụ igwe bụ nke ọzọ not you. Nwoke na-enye ya kpohuru na-enye ya ọgụ ya si ya nna ahụ kuluo ihe ọ na-achịgo ahụ na-wepụ aka na ya abụzi ya nke gị onye na-ewere ego ji ọrụ si ya we work together ahụ aka we work together. Mmadụ na-aba anya ya eje di ya ọ na-aka mma gbawee gba ọdụ kwuo okwu etu o siri na ya eji mara Igbo na-atụ n'ilu wee sị na okwu a na-atụ anya ada ebigbo. Igbo na-agwa mmadụ a na-atụ mmadụ mmehie n'ihu ịpụta taa na-asị mmadụ don judge ọ maka na ị na-atụ ụjọ maka ifi na pasị judgment ebuso you are scared. Ịbụ nwa atụrụ pịọ egwu na atụrụ mgbagụ na iso a na-eburu part of us na-ekwugheri mbe ọhịa bụ mbe o bụ ihe dị n'ime ugosiri na-ebu nwa agụ nothing. So gbadoro nwanne m ozi ya nzigo taa ezi gị asị nwanne m mmadụ gị nwa ka ọ na-ele ịtụnanya iwalụ nke ya abalị uru ịrapụ ndị ọzọ tụfuo okwu m ma ga-etufu na m mana ọ ga-abara gị uru anya gaghị emecha sape igbe anọ gị bụ God. Ihe niile ị na-ayọ ọgwụgwọ oge ị na-ayọ na God anyị ekunije kutere gị mmiri ọ ekunye take step like a God, like a giant. Risk bụ gị eteki ya iteki ya like a giant. Ọkụọ ịchọkwa wee ga-eji edozi ya ka ji wee gwa nwanne anyị nwoke dị ọbụgodu mistake ka ị mere n'aka Judy asịman ikwechirizie dozie ya ka ọ na ọ bụ mistake ka ọ dịka ịmụmamị ya baa ihe trai ka onye ọbụla dịkwa oke ọ dịka abalị aba nne m ka anyị hapụ ndị a akọcha ha nakpuo ka anyị dozie ebe anyị ka nwaanyị asị o ngwa ka anyị mee na etu a ọ bụrụ ihe hapụra n'ime ụlọ enidi onye nke ịtọ bata ya na akụkọ ahụ ahịa ọzọ uche ka eji ebi elu abaghị uru na mụ na gị na-anụ ọgụ ma ịchọ ọgụ ya nụ bịa onwe onye na-atụ ụjọ onwe onye ya gbara ibi ọsọ n'ala Igbo nobody anyị ncha niile bụ Igbo equal stake aka onye nke ọnụ ebaba gịnị ka eji aka ịkọ ha nọ n'ogwu Igbo mkpụrụ mmiri okwu ahụ agbara m gị na sọplai m mkpụrụ mmiri a ana m aṅụ mkpụrụ mmiri mana inwe ike ịkpọpụta di gị ma ọ gbaa pikchọ di gị ka anyị kọmpee mụ na ya n'onwe Igbo mkpụrụ mmiri wepụta pikchọ di gị ka anyị nene mụ na ya ka anyị fụrụ onye ahụ ya na-aṅụ mkpụrụ mmiri anụmanụ ejidere gbanyere mkpọ ọ dee ka akpụ so onwe iyo ụganọrụ na ọfụma si ka ndị anya ebe a emesizi ya na anyị ga-alụ agaziela onye ọbụla Chukwuoke aga ma ekele dịrị ngwanụ ka ọ dịzi ahụ achọrọ m olu 2 hours ka m wee ka ọtụ anya iyi ka na imagine wee wepụta di ya tinye na pikchọ ka anyị onye ebe uwe nwoke na-emecha